Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwannem Global Radio, the unity of culture of Igbo nation. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwannem Global Radio, the unity of culture of Igbo nation. Obinwannem Igbo Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo nation and its citizens, to restore the pride of Ndi Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another, to ensure that our past trials and tribulations are turned into a glorious future, to rebuild the strength of Ndi Igbo through her bond of unity, to ensure that Igbo nation reinvent herself and get back on track in order to regain her pride of place in the world, to reinvigorate the ingenuity of Ndi Igbo through self-rediscovery and self-actualizations, to see that no Igbo child or citizen is left behind in the grand scheme of things. For inquiries, call Director Nwachineke, Ugwu, Okechukwu, Ukraine on +380 975 221413, or Assistant Director Nwachineke, Obiageli Okoye, America, +134 720 86637, or Enugu Nsukka Branch Manager Nwachineke Chinedu Nnaji, +2348 067321144. Obinwannem Igbo Global, Ofu Obi Kanjaka. Igosipụta otu Obinwannem Igbo Global Foundation Ofu Obi n'ụbọchị mbụ nke ọnwa Julaị afọ 2021 n'Enugu Aguleri, Anambra Steeti. Mba Igbo, otu ndị Igbo dị iche iche n'ụwa niile, agbụrụ Igbo niile, ozi ezimozi. Ọ bụ n'oge obi ụtọ ka Obinwannem ụmụ omenala Igbo gbaa gburugburu na-edegara unu. Anyị niile bụ ụmụ Igbo gbaa gburugburu Imo, Enugu, Anambra, Ebonyi na Abia steeti abịakọtara ọnụ iweta otu na-ejikọta ọnụ na ntọala omenala United Company and Cultural Foundation n'ala Igbo, nke aha ya bụ otu Obinwannem. Obinwannem nwere ngalaba atọ ha ji agbasa ozi. Ha bụ obinwannem.com, obinwannemnews.com, obinwannem.org. Ọrụ ha maọbụ ebumnuche ha: Obinwannem Ndị Igbo Cultural Movement. Ọrụ anyị bụ iweghachi ebube na ịdị ukwu nke mba Igbo na ndị nọ na ya, iweghachite ịnya isi ndị Igbo site n'iweghachi ogogo anyị nọ na ya site n'ezi mmụọ ịhụnanya na inyerịta onwe anyị aka, ịgba mbọ ịhụ na mkpagbu na ọnwụnwa gara aga ga-ewetara anyị ezi ọdịnihu, iwugharị ike ụmụ Igbo site n'ike ịdị n'otu, ịhụ na mba Igbo gbaa gburugburu megharịrị onwe ha ma laghachikwa n'ebe ha nọ na mbụ iji nweta ihe ha bụ n'oge gara aga n'ụwa. Iweghachi ekwesịghị ntụkwasị obi ụmụ Igbo site na ịchọpụta onwe nakwa imepụta ihe onwe,
ịhụ na ọ dịghị nwa afọ Igbo maọbụ onye Igbo ọbụla a ga-ahapụ dịka a na-ejikọtagharị mba Igbo. Obinwannem ndị Igbo Global Foundation Ofu Obi, ebumnuche anyị na ọrụ anyị bụ ijikọ aka ọnụ ma kụziere ụmụnne anyị omenala anyị ndị furu efu, asụsụ Igbo nakwa ịkpọlite omenala na ọdịnala na ndụ onye Igbo ọbụla. Anyị chọkwara inyere ụmụnne anyị nọ ebe ọbụla n'ụwa niile gbaa gburugburu aka ma zụtakwa ha ebe ọ na-akpa ha, ebe anyị ga-anabata nkwado ha n'otu aka ahụ. Anyị na-edegara unu ịgwa unu na anyị chọrọ mmepe n'ala anyị site n'ebe mgbasa ozi soshal midia akpọrọ obinwannemnews.com. Akụkọ ụwa Obinwannem ga-enyere ụmụ Igbo aka ịgbasa ozi ọma ọdịnala na omenala n'ala Igbo, iweta akụkọ mba ụwa World News n'asụsụ Igbo nakwa Bekee, ma tinyekwa otu n'ime onwe ha ga na-ahụ maka ndị ga na-edepụta akụkọ gbasara ala Igbo. Obinwannem.com bụ otu jikọtara ụmụ omenala Igbo n'ụwa niile gbaa gburugburu, ekewapụtara ka esi na ya jikọta ụmụ omenala na ọdịnala Igbo ọnụ n'ụwa gbaa gburugburu. Obinwannem.org bụ otu na-abụghị nke ndị gọọmenti nke ga na-ekepụta ụmụ omenala edokọrọ ọnụ, ọdịnala Igbo n'ụwa ka anyị wee mara onwe anyị n'ụwa niile. Ihe ndị a niile bụ otu Obinwannem ụmụ omenala ọdịnala Igbo gburugburu ekewapụtara iji nyerịta onwe anyị aka. Naanị ụmụ Igbo bụ ndị ga na-arụ ọrụ ma na-akwadokwa ya bụ nnukwu ọrụ a eji n'aka maka ọdịmma nke ụmụ omenala na ọdịnala Igbo gbaa gburugburu. Anyị na-ekerịta n'onwe anyị ịkwụ ndị na-arụ ọrụ n'ụlọ ọrụ anyị ụgwọ, ma ndị nọ n'ezi nakwa ndị nọ n'ama, ebe ndị anyị tinyegoro afa Obinwannem n'ọrụ dịka Obinwannem na Ukraine, Nigeria nakwa United States of America, ya nakwa ikepụta ọrụ nye ndị na-enweghị ọrụ, isi na ya wetue ma kwadaa ogogo izu ohi nakwa ihe isi ike. Anyị ga-ejikọkwa aka ọnụ ịzụpụta ọtụtụ ụmụnne anyị n'ogogo ịzụ ahịa ịntanetị nke akpọrọ online business, tinyekwa aka na azụmahịa na ihe ndị ọzọ dịka ọrụ ugbo, ịzụ anụmanụ, ịkwa akwa na ịgbapụ mmiri n'obodo ndị na-enweghị mmiri, weghachi ezi ndị nche ga na-elekọta ime obodo anyị n'ala Igbo nakwazi na ndụ ụmụ Igbo n'ụwa niile. Anyị ga-agbakwa mbọ ịhụ na ụmụnne anyị ndị eji eji n'ala Bekee na a ga-ahapụ ha site n'iji ego gwa gọọmenti ha okwu ka ha hapụ ha, maọbụ n'ụzọ ọzọ ịgwa ndị nwe ndị ahụ maka ụmụ ha nakwa gbasara ka ha siri nọrọ n'ụlọ mkpọrọ nakwa ụsụ dị na ya. Anyị chọkwara inye aka ka ụmụnne anyị nwee ike ịga obodo dị iche iche n'ala Bekee, obodo dị mma ebe ha ga-arụ ọrụ na-enweghị mmekpa ahụ dịka anyị na-ahụ ka ọ dị n'ụwa taa, ka ha wee na-arụ ọrụ ka anyị sitekwa na ya nwee ọrụ gọọmenti obodo ahụ ga-enye anyị. Obodo ọbụla ụmụnne anyị ga-eje, anyị ga-amara maka obodo ahụ, ndị obodo anyị ga-amakwa maka ya n'otu aka ahụ, dịka anyị ga na-ahụ gbasara ihe niile na-eme gbasara ha. Ọ bụrụ na onye ahụ ruo ebe ahụ ma rụọ ọrụ, ọ ga-ejiri otu ihe nata nke anyị ga-etinye na mmepe obodo anyị. Anyị chọrọ iji aka anyị nyere onwe anyị aka n'obodo anyị, ebe anyị na ndị isi na ndị mgbasa ahịa obodo ga na-ezirịta ozi ma na-akarịtakwa na-abụghị ndị gọọmenti. Obinwannem chọrọ agamniru nke obodo anyị. Anyị enweghị ihe onyonyo ebe anyị kwụ dịka BBC, maka na BBC abụghị nke anyị. Anyị na ọtụtụ ndị mmadụ ejikọọla aka ọnụ iwepụta ihe onyonyo mgbasa ozi ga na-ekwuchitere ndị Igbo niile n'otu. Ya mere,
anyị ji ehibe ya n'aka anyị. Ya bụ steeti ọbụla n'ala Igbo dịka Enugu, Anambra, Imo, Ebonyi, Abia ga-enwe nke ha, mana anyị ga-enwekwa otu ebe ga-anọchite anya steeti ọbụla. Daalụnụ dịka anyị na-ele anya na mmekọrịta anyị na unu. Abụ m onye nke gị kwesịrị ntụkwasị obi, Obinwannem ndị Igbo Global Foundation, Nwachineke, Ugwu, Okechukwu, onye na-ahụ maka otu Obinwannem, ebe mụ bụ Florence Ekpereamaka Nwafọ tụgharịrị ya ma gụpụtara gị ya n'asụsụ Igbo. Ndewo. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwannem Global Radio, the unity of culture of Igbo nation. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwannem Global Radio, the unity of culture of Igbo nation. Ndị Igbo ndị ọma na-ege m ntị, ekene m onye ukwu, ekene m onye nta, ana m asị nke onye chiri ya zerenu. Ọkakwa nwa nwanne nwoke Ugwu Okechukwu, Obinwannem ndị Igbo. Anyị abịagokwa ọzọ n'ụbọchị tata n'obi Obinwannem Global Radio, ebe a na-agbasa oziọma nke Chineke, oziọma nke anara akụ mmiri, oziọma gbasara omenala Igbo, oziọma gbasara ọdịnala Igbo, oziọma gbasara ịdị n'otu na nghọta nke ụmụ Igbo n'ụwa niile, oziọma ga-eme ka anyị cha niile bịakọta ọnụ ma marifa anyị ga-eme mgbada ka asụọrọ ya nri n'ala Igbo. Ana m ekene unu ebe ọbụla nọ n'ụwa niile, wee na-asị na onye nọ n'onu ya bụ Ugwu Okechukwu, Obinwannem ndị Igbo. Biko unu amarụgo na ya bụ ụbọchị tata bụ ahịa Orie Mmiri. Anyị apụtago, anyị echenjigo ọnọdụ, asị na ebugharị egwu ebugharị ọnọdụ, anyị ebugharịgo egwu anyị na Obinwannem Radio, ebe anyị ga na-apịanye abụ mgbamgba, na-agbasanye abụ ozi, ma na-eme ka ife a niile bụ nsogbu anyị n'ala Igbo ka ọ kwụsị, maka na ọ bụrụ na ọ kwụsị, ịma na anyị ncha niile ga-enwere onwe anyị. Ndị nọ n'enu ga na-eri eri, ndị nọ n'anị ga na-eri eri, maka na ife anyị na-agbasakwanụ bụ ozi nke ga-enyere gị aka ebe ọbụla ị nọ, ị nọ n'obodo oyibo, nọ n'ala Igbo, ozi anyị na-agbasa. Biko ọ bụrụ na ị na-abata, ị na-agbasara anyị ozi a, ịma na peji Obinwannem Radio egrobeghị, because the other pages niile anyị ji agbasa ozi, mụnwa bụ Ugwu Okechukwu ji agbasa ozi, ndị Facebook a block chaga a lot of things since ụtụtụ ka m na-atara anyị ka mụnwa na onwe m wee baa na many places, even oziọma Chineke page, mana ha ekwero, ha sị that na mụnwa na onwe m na-epublish kwa m ihe violentịrị ya bụ page, so mụnwa ma nga nwụzi ebe ahụ eji wee mara m, mana ọ ebe a ka anyị ga na-esi wee na-agbasanye abụ ozi, maka na ozi anyị ga na-edo onye ukwu anya, na-edo onye nta anya. So ọ bụrụ na-abata na-atụsara anyị ozi a ka o jete ebe tere aka, maka na anyị nọ na testing, anyị na-etestkwa ebe a, na-agba mbọ ka anyị mara na anyị abụ peji nke dị ebe a na oge grow kwa, maka na ọ bụrụ na o grow, ihe anyị ji wee mepee dị peji a dị ebe a because of Obinwannem, ya bụ Obinwannem Radio. Ebe a ka anyị ga-anọ na-agwa unu ka o si akpọtụ n'ala Igbo na ndụ ụmụ Igbo n'ụwa niile. Ya bụ eziokwu ka anyị ji eje, eziokwu ka Obinwannem Foundation ji eje, eziokwu ka Obinwannem Media ji eje, eziokwu ka Obinwannem ndị nta akụkọ ji eje. Ihe anyị bịara ka anyị gbaa mbọ ka anyị kọwara unu ka o si aga, ka o si ada na be anyị. So ọ bụ na ịbata na-atụsa ozi a, ịbụrụ onye nke nwere Obinwannem, tụsa ozi a ka ọ gbasa ebe tere aka. Ịbụ ha na onye nwere Obinwannem bụ onye chọọ ka udo dị n'ala Igbo, ịbụ freedom fighter, bụ onye nke na-aghọtara ihe bụ freedom fighter, bata ebe a ka anyị kọwaa onwe anyị ka ọ ga-esi wee dabala onye ukwu dabala onye nta, maka na asị na mbido akwa na afịa arụ mana ịba ya ọ na-atọ. Anyị na-asị na ebe ọ bụla ị nọ n'ụwa niile, ka ị maa na Obinwannem Radio awụchie na ịgbasa ozi ọma nke gbasara omenala na ọdịnala Igbo, otu o si wee dị n'eluigwe ka o esi wee dị n'elu ụwa. Ana m ekene gị wee na-asị nwanne anyị nwoke nke batago na Facebook, anyị na-ekene gị bụ Imax Runda a na-asị gbasara anyị ozi a, mana ị ga na-agwa anyị ezigbo afa gị na
otu esi wee baa gị ya na omenala Igbo ka anyị wee na-akpọ afọ ahụ maka na afọ ahụ bụ afọ na-enye Chukwu okike abịa ma otito ụtụtụ ọma nwa Chineke. ana m ekele gị na-asị gị gbasara anyị ozi a ka o jeta aka maka na peji a onwebeghị dị 200 and something people nọ na peji a site n'ụbọchị tata bụ ahịa Orie Mmiri. asị m na m ebido tata wee wetibe nya mkpukpu dịka m si gwa unu na mgbe m ga-eji na-apụta bụ 9 am nke ụtụtụ ka m ga-eji na-abịa ebe a na-agwa unu okwu ihe na-emenụ ka o si akpọtụ n'ala Igbo na ka o si akpọtụ na ndụ ụmụ Igbo n'ụwa niile and ka o si akpọtụkwa na anya bụ freedom fighting and ka o si akpọtụkwu na politishan nke ndị nọ na Naịjirịa na-eme anyị arụ maka na Naịjirịa gọọmenti atọnụga ya upside down. ana na-ajụkwana ndị bụ Naịjirịa gọọmenti na-ajụ kedu ndị bụ ndị ahụ mana ọ bụ anyị nwa niile bụ Naịjirịa gọọmenti mana ọ bụ anyị kweta na ọ ga-adị mma ọ ga-adị mma anyị kweta na ọma ndị mma otu a ka anyị ga-esi na-egbu onwe anyị. so onye aka na-atụsị ya bụ ozi ka o jete ebe tere aka ka ụmụ Igbo niile bụ ndị omenala bụ ndị eziokwu ka ha sonyere anyị na ya bụ Obinwannem Global Radio ebe a na-ekwu maka ọdịnala maka omenala maka njikọ nke ụmụ Igbo n'ụwa niile. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwannem Global Radio, the unity of culture of Igbo nation. ya ekenekwa m onye ukwu kenekwa onye nta onye nọ na n'onye bụ Ugwu Okechukwu Obinwanne nke ndị Igbo. anyị abịagokwa ọzọ n'ụbọchị tata ka anyị gwakwa unu ka o si wee kpọtụọ na ka o si zọtụọ n'ala Igbo na ife na ndị ọgrand ihe na-emenụ ọ bụrụ na ị na-abata ị na-agbasara anyị ozi a. Obinwannem Radio stand for truth and honest and transparency, ya bụ eziokwu bụ ndụ. dịka peji a kịta na anyị ga-egro onye aka gro mana anyị agaghị egbu oge anyị ga na-ekwuchara ya nwa obere ntara anyị enwe ndị ụmụ Igbo batara n'ọgbọ. so ọ bụrụ na ịbata na-akọwakwara ha na Obinwannem Radio akwụrụgokwa so na ife niile ebidogo. anyị nọ na YouTube as you are talking, anyị nọ live and direct na Obinwannem Radio nke dị na YouTube. anyị nọkwa na Instagram, anyị nọkwa na Facebook, anyị nọkwa na radio app Obinwannem. so na ọ bụ na ị download Obinwannem Radio app ịmana ị ga na-enweta anyị because anyị na-anọ 24/7 na radio app. mana ọ bụ na Facebook anyị na-apụta n'ụtụtụ na mgbede n'ụtụtụ anyị ji apụtakwana na abụ ga-abụ 6 o'clock nke ụtụtụ na Biafran time. so mgbe anyị ga-eji na-abatakwana na mgbede ga-abụ 7 o'clock Biafran time ya 7 p.m. Biafran time. so na otu a ka anyị ga-esi na-emegodi ya wee na-agakwa n'iru maka na nya bụ ife a na-ekwu okwu ya n'ala Igbo bụ nnwere onwe anyị ana oso ka anyị ga-esi bịakọ ọnụ ma ghọta onwe anyị. nya bụ ife na-ekpo ọkụ so na ihe ndị a ga na-ege ntị bụ ndị nke mara nya bụ ife ọfụma. so ana m ekene onye ọbụla na-abata anụ wee na-asị na Obinwannem Radio awụchigo ka emekọ ka ụmụ Igbo gbakọta ọnụ maka na Obinwannem stand for unity, stand for peace, stand for justice. so na onye ọbụla bụ onye na-ekwu eziokwu bụ onye ga na-efolo Obinwannem Radio. tata bụ ahịa Orie Mmiri, anyị ga-akpọkwu Chukwu okike abịa ma gọọ ọfụ ụtụtụ wee kene Chukwu ka o si wee mee agbanyeghị ya bụ temptation ndị Facebook mụ na ha na-agbatụ since 6 o'clock m si na m ga-apụta nya bụ ife awa ọkụrụ ka m nwa si wee plan ya na-agba mbọ mana after everything mmeri bụ nke anyị. so ka anyị kpọkwuo Chukwu okike abịa maka anyị wee mee ka move n'oge adịrọ. eze chite okike abịa ma nke kere n'igwe na nke na-afụ na ihe na-afụ na nzuzo, onye mazụ mkpa ụmụ Igbo n'ụwa niile. anyị ekene gị dịka isi chekwaba anyị n'ụbọchị taa bụ ahịa Orie Mmiri. anyị na-agọ na-asị ka Orie riotere anyị fọma, riotere anyị ọganiru, riotere anyị dị mma, riotere anyị ịdị n'otu, riotere anyị nghọta ịghọta ife na-eme n'ala Igbo na ndị bụ ndị na-akọ ọsị ya bụ ife na-eme n'ala Igbo. riotekwara anyị Obinwannem anyị ga-eji bịakọ ọnụ n'otu ezinụlọ wee mara ha ga-eme ka edozie ebe anyị maka na ihe anyị na-agbakwanụ mbụ ya bụ ka onye ukwu rie ka onye nta rie. ya ka anyị na-ayọ kwere na ị ga-emezuru anyị ya n'aha gị nwa bụ Chukwu okike abịa ma nke kere n'igwe na nke efe niile mana onwe ya ekere gị. anyị ekwe ise anyị ekene onye ukwu kene onye nta wee na-asị dịka unu so na-afụ Obinwannem nọ live and direct na YouTube, nọrọkwa na Facebook, nọrọkwa na Twitter, nọrọkwa na Obinwannem Radio app. anyị na-ekene unu dịka unu si wee fụ nya bụ
ihe anyị na-ekwu okwu n'ụbọchị tata dịka anyị si wee bido topic anyị dị very simple there, and that topic anyị ga-etriti ya dịka 4 days ka anyị wee mee ka ndị mmadụ ghọta ya bụ ife ọfụma, maka na Obinwanne na ebe a ka anyị kụzie gbaziela onwe anyị onu. So anyị bịara ebe a ka anyị bịa ka anyị ma aka ma ọ ka anyị bịa kọba ife na-abụrụ ife kwesịrị ịdị na-akọ. Ife anyị ga na-akọrọ gị bụ ife na-emenụ and ka o si eme and ihe kpatara o ji eme ọnya ka Obinwannem Radio stand for. So ana m ekene onye ọbụla na-abata anụ wee sị na ọ bụ na ịbata ịnabata nwanne gị, gwa ya na ebe a ka Obinwanne ndị Igbo Global Cultural Movement, Obinwannem TV, Obinwannem program, ebe a ka anyị ga-anọ wee na-afịọtụ wee na-agwakwa unu ka o si ada. So ka anyị nye aka bildkwa peji a ndị omenala niile. Ihe nọ na peji a kịta m bidoro ihe echekime 200 and something people, 240 something. So na ọ bụrụ ibu maka na ịbịa na 240 something ahụ o nwere ike ndị anọghọdụ online nwere ike ọ bụna ebe 200 maka na ndị be anyị jiri ike anọ na online. So onye bụ ndị nke nọ na abroad bụ ndị nke na-anọbụ online mgbe ọbụla ha ncha abatabeghị here, maka na onye ọbụla mara m na Obinwanne ndị Igbo oziọma Chineke, mana achọrọ m ka onye ọbụla bata ebe maka na Obinwanne ndị Igbo oziọma Chineke ndị Facebook akụchiena ya jebe adịrọma na banaba adịrọma. That is why anyị ji wee sị ka anyị bịa bidokwa ebe a wee na-akụkwa ya bụ mgbamgba wee na-aga n'iru. So ana m ekene unu wee na-asị isiokwu anyị bụ gịnị, what is difference between politics and freedom fighters. Ọ dị oke mkpa na idetụrụ ya bụ ife maka na anyị ga na-eseri esere. Anyị na-ekene gị wee na-asị gị ịnabata nwanne gị imekwa ka ndị ọzọ mara, share ya ka deten gaa ebe tere aka ka anyị bido peji a at least before 4 months at least ka peji a nọ na-akụ again otu o si akụ 100,000 followers ọsọ, maka na anyị karịrị okwu anyị ketere ọsọ ndị omenala Igbo, ndị eziokwu na ndị mara ihe bụ mkpa ụmụ Igbo ka anyị na-achọ. So ka okwu ọbụla anyị na-ekwu ka ọ na-erukwa Chukwu ntị, maka na okwu ọbụla ruo Chukwu ntị erugo ndị mmụọ ntị, ana okwu ruru ndị mmụọ ntị ụmụ Igbo ga-enwere onwe ha with that. Obinwannem Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo nation and its citizens, to restore the pride of Ndi Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another, to ensure that our past trials and tribulations are turned into a glorious future, to rebuild the strength of Ndi Igbo through her bond of unity, to ensure that Igbo nation reinvent herself and get back on track in order to regain her pride of place in the world, to reinvigorate the ingenuity of Ndi Igbo through self-rediscovery and self-actualizations, to see that no Igbo child or citizen is left behind in the grand scheme of things. For inquiries, call Director Nwachineke Ugwu Okechukwu, Ukraine on +380 975 221413, or Assistant Director Nwachineke Obiageli Okoli, America +134 720 86637, or Enugu Nsukka Branch Manager Nwachineke Chinedu Nnaji +2348 067321144. Obinwannem Igbo Global Ofu Obi Kanjaga. Ndị Igbo ndị ọma na-ege m ntị, ekenekwa m onye ukwu, ekenekwa m onye nta. Ana m asị nke onye chiri ya zerenụ. Ọ kakwa mụ nwanne unu nwoke Ugwu Okechukwu, Obinwanne ndị Igbo. Anya wuchikwa n'ọzọ n'Obinwannem Radio, nke a na-agbasa ozi ọma gbasara omenala Igbo na ọdịnala Igbo na njikọ nke ụmụ Igbo n'ụwa niile na ife na-akpọtụ n'ụwa niile. Mma gbapụ ya ọsọ dịka unu si wee mara
na ọ bụrụ na ị na-esonyere anyị na YouTube, ọ bụrụ na onwe nke ihe anyị kwuru ị chọrọ itinye ọnụ n'ime gị, gbaa mbọ jụọ anyị ajụjụ, kọmentị ebe ahụ ka anyị wee mara dat na ị na-esonyekwa. Ọ bụrụ na ị nọ na Facebook enwekwanụ ihe anyị kwuru nke bụ ihe ị kwesịrị itinye ọnụ n'ime gị, gbakwa mbọ kọmentị anyị ga na-agụ ya bụ kọmentị na YouTube and also Twitter and also na Instagram and YouTube, maka na anyị nọ ebe niile. Anyị nọ na YouTube, anyị nọ na Instagram, anyị nọkwa na ya bụ Facebook, nọrọkwa na Obinwannem Radio app. So na ọ bụrụ na ị na-esonyere anyị, ịgba mbọ na-agbasa ya bụ ozi ka ọ na-ejebe o kwesịrị ije, ka ụmụ Igbo niile batakwa n'ife anyị na-eme. So aga m eme move now wee kọwarụ na isiokwu anyị n'ụbọchị tata. Na isiokwu anyị n'ụbọchị tata bụ gịnị? Isiokwu anyị n'ụbọchị tata bụ what is difference between politicians and freedom fighters. That thing now njụrụ now bụ ife na-emebi n'ala Igbo now, and ya bụ ife na-emenụ mezi na ụmụnna anyị niile na-atazi ezigbo afụ, and afụ ha na-ata kịta na abụ ha ma jikwa aka ha tiere onwe ha n'afụfụ a. Ọnya mere anyị ncha niile ga-eji gwa onwe anyị eziokwu. O nwere okwu ndị ụmụ Igbo na-adị ekwu sometimes after asị gị na ihe na-eme anyị isi anyị n'aka, ma mụnwa na onwe m na-akọwa na ihe na-eme anyị ọ bụ na osi anyị n'aka, ọ gịnị mere na a gaghị edozi nwunye? Ọnya bụ ajụjụ m. Ọ bụrụ na ihe na-eme anyị isi anyị n'aka, maka mụnwa emego politics, meko within the politicians, mụnwa emego freedom fighter, meko within the freedom fighter leaders, and I understand between freedom fighters and politics. And two of these things now, ndị be anyị amara, because ndị be anyị agụrụ akwụkwọ. Ọ bụrụ ndị be anyị, a lot of ndị be anyị, 95% of our people agụrụ akwụkwọ. Ndị gụrụ akwụkwọ amakwa ụdị ha agụrụ. And the thing bịazi na-emezi, ọ dịzie ka ọ bụ na social media ka anọzi wee na-emezi omenala ma ọ bụ na-akọwazi maka ezinụlọ anyị n'ala Igbo. And those things bie na-ajụ onwe m everyday na-agbagoju m anya, nji si na anyị ga-abịa na Obinwannem Radio na-akọwa ya ka ọ ga-esi doo onye ukwu anya doo onye nta ya, maka na Obinwannem Radio mụnwa bụ Ugwu Okechukwu enwero m ilo, maka ọnwa mmiri ka mbụ nwere omilo. And ife m bịara ebe a na m ga-agbalị ihe ọjọọ na-eme na freedom fighting of this Biafra, and mma gbalịkwa nya bụ ihe na-eme na arụ na-eme na politician. Why the reason why anyị ji wee sị na anyị ga-achọba freedom fighting, na anyị ga-aba freedom fighting wee chọba ihe na-eme anyị? Why? This is what you need to understand. Jụọ onwe gị ajụjụ, maka na iso n'ihe na-akpata nya bụ ihe na-emenụ na-ewezi n'afọ Igbo wee na-etetọ na mba ụwa. Maka na Igbo bụ ndị nke nwere obi nwanne, Igbo bụ ndị na-ekwu eziokwu, Igbo bụ ndị na-akwudo n'ihe ha kwuru, maka na Igbo ada agbụpụ asọlacha. Ya ka m ji wee mepe nya bụ redio a, wee sị na m nwa na onwe m dịka m gbagoro mbọ n'ime IPOB gbaa mbọ na this coming of Biafra. Amụtara m ọtụtụ ihe dị iche iche, ana ife ahụ m mụtara ka m bịara ka m gwa Chukwu oke abịa, mana mama atụnatakwa asị n'ụwa na redio Obinwannem ka ị ga-anọ wee mara ihe mere n'ime IPOB, marakwa ihe ka na-eme eme, mara ihe na-eme na Masop, mara ihe na-eme na Lower Niger Congress, mara ihe na-eme na Brunei Human Rights, mara ihe na-eme na Politician of Nigeria. Because ọ bụ na ya gwara nwa anyị eziokwu, to be honest, we are going nowhere. And that is why we must expose everything that's holding us to be free in our homeland. Because ala anyị bụ ala goziri agozi. Today now, ihe na-ewuzi bụ politician kwuche okwu, ndị na-eklem na ha freedom fighter, ha bịa kọọ nke ha like na social media. Ha kọchakwa nke ahụ, ụmụ Igbo, ụmụnne m esobefa. Ha sobezie, ha sobe ha ruo ebe a ga-ajụzi ha ka ezi ebe anyị ga-aba. Ndị aha na-ebezi anya n'elu. Nya bụ ife bi ebutere nsogbu n'ala Igbo anyị. Nya bụ ebutere kwuru n'anya ukwu. Ndị nọ n'ala Igbo now na-afụ ndị nọ n'obodo oyibo ka ha nwa bụ ndị ọjọọ. Ndị nọ n'obodo oyibo na-afụ ndị nọ n'ala Igbo dịka ndị ọjọọ. Otu aka ahụ ka ha na-afụkwa onwe ha dịka ndị ada agba mbọ. Ana ọnya mere nji wee sị na ọ na-ewute m nke dị ukwuu. Ọ na-ewute m nke dị ukwuu na our people living in lies. Ana ọnya ka nji dị against of religion of Nigeria. This is the reason you did against of religion of Nigeria. Somebody ga asị na ya bụ Nwachineke na na-eje ụka betọ na-atụ asị. Ọfa ji ihe okpuchie. Ọfa ji ihe maka na nwanne ya ma o ezi oyi ya ma onye ọ hụrụ n'anya okpuchie. This is what nna anyị Igbo don't even like. Onya mere nji say I cannot associate myself with all those people na-atụ asị. Mere n'ihu kwemkwete n'azụ. Today people na-ajụ kedu ife na-eme na IPOB. People na-ajụ kedu ife na-eme na Biafra struggle. People na-ajụ kedu ife na-eme na Nigeria. But you are the one. You are the one. You are protecting evil. You are protecting evil. Because now
anyị nwa bidoro this struggle, mụnwa ba struggle at 2013, mana eziokwu na ndị niile nọ na social media ha ncha niile bụcha ndị ọjọọ. Why ji wes na ha bụ ndị ọjọọ? Because na ha ncha niile chọchara inwe power, ha ncha niile chọchara ịbụ one positions, ha ncha niile chọchara ịbụ ndị na-ekwu ọfụma. And ọ bụrụ ife ka anyị ncha niile bịara, ọ bụrụ ya ka Okechukwu ji wee join ya IPOB, or join ya Biafra struggle, or join ya ka destroy ya the evil that going on in politician in Nigeria. Because ndị nọ na politician of Nigeria, anyị niile mana ha ncha niile bụkwa mmadụ ka anyị si bụrụ mmadụ. Today Nnamdi Kanu nọ na mkpọrọ, kedu ihe o ji nọ na mkpọrọ onwe ha na-ekwuye? Kedu ihe eji jide na keri onwe ha na-ekwuye? Kedu ihe mere IPOB ji agba yaga onwe ha na-ekwuye? Onye ọbụla bịa na social media ha na-akọ nke ha like, na-akọ nke ya bụ akụkọ emete mmadụ mma na Obinwannem Radio ka m ga-agwa unu ochie na ọhụrụ, because ọ Nwachineke ka m bụ onye nsọ. I don't lie. And ihe ha ji agbara m ọsọ ma n'ime Obinwannem ma na IPOB, because na ha ma na Nwachineke can never ever compromise. Ọmụnwa ka a na-akpọ Peter nke Igbo n'ime this struggle, and this is the time to expose the evil. Onye ọbụla nọ na social media bụ onye nke bụ onye na-eme mere ihe kwekpere n'azụ, be ready. N'ala Igbo niile, ụmụnne m nọ n'ala Igbo niile, we know who you are. Because na ọ bụ na ịbata na ezinụlọ mmadụ, ị ga-ajụ ese tupu ịtụkwuru an. Ọ bụrụ ebe ọ bụla ịbatara ịtụkwuru n'oche. You must answer a questions when the people ask you. Onya ka ya asị gị ekwu mere ọnụ. So na anyị abịago ka ị gbaa mbọ for that na ndị niile nọ na social media, onweghị onye nọ na social media today Okechukwu gwa amarọ. Enweghị onye na-eme broadcast today Okechukwu ogwu amarọ. Ị nọ n'ime IPOB, onwere ihe na-ekwu ma amarọ ihe na-ekwu, onwere ebe na-eje ma amara ihe na-eje. And this is the time for exposure. Every human being in IPOB, I must tell you who they are and where they came from. And everybody on our politicians from Igbo land, we will tell you their job and their mission. Makonya ka ije bụrụ ndị nsọ. Ihe ahụ na-agbagharị na social media na-emebisi afa nna m bụ Igbo, na-akọtọsị afa nna m bụ Igbo, Igbo na-eme nke, Igbo na-eme nke. This is the time for you to come to Obinwannem. You will hear the secret of this evil demonic Satan. I swear oath in IPOB that we will restore Biafra in truth and honest and a transparency. And that is why I swear that you will be hearing what will marvelous you in this platform. You will hear why we are still suffering. You will hear it. You will hear why the criminality in IPOB leadership. You will hear why those people, they will come in IPOB, they will do one or two things, they will run and they will open their page. Not confuse Nwachineke. End of you is in Obinwannem. If you people like, unabia ka inoko ọnụ kwuo okwu maka this struggle. Mana ọ bụrụ na achọrọ, everybody go and sit down. We need to focus in our home. Maka na onye jere afia na nana. I remain Ugwu Okechukwu Obinwannem ndị Igbo. Ebe ọbụla ị chọrọ m na this movement, anọ m na ya. Ihe ọbụla ị chọrọ ịdị na-anụ, bịa n'Obinwannem. Inwe Obinwannem, kwuo eziokwu, ekwu n'okwu ikpe ọmụma. Ekwuzina n'okwu ikpe ọmụma. Maka na ihere na-emezi m nke bụ na somebody ga-agbapụta o were afa Nnamdi Kanu na-eriri elele. E were afa Nnamdi Kanu na-anya isi. In 2015 eji Nnamdi Kanu, everybody mara that na IPOB make a move that shocked the whole world. Onwe ozo na-ekwute nke a. Who did that one? Onwe na-ekwute. Today, the same politician I gbara mgbamgba kwuo mgbamgba na 2013, 2014, 2015, 2016. The same politician na kita na bụ ndị anyị na-enezi anya kedu ife ha ga-ekwu ka ihe ha ga-eme. Is a shame to me. It's a very big shame to me. And unu ga na-afụ na-anụkwa ihu na-eme respect from this page. My job is to make sure everybody kwuru okwu na this movement. Aga m agwa gị onye ọ bụ na IPOB. Aga m agwa gị onye ọ bụ na Masop. Aga m agwa gị onye ọ bụ na Lower Niger Congress. Every page, my job is to make sure that all of us unite. Because na asị na ihe makwa na ka ị na-etinye ọnụ n'ime ya. Ihe maka ị na-etinye ọnụ n'ime ya. Aga m emuvu ugbu a wee gosi unu dị Senate. O nwere ihe unu na-ekwu mmebu ụzọ gwa unu maka politicians n'ala Igbo niile bụ ofu ka ha bụ. Ihe mere ha ji asị na ndị aga-esi Nnamdi Kanu. Ihe mere ha ji asị na mgbe saboteur of this struggle. Because I begin to tell everybody that now all the politicians in Igbo land are the same. I never change. And I shall never change. I am who I am.
Yeme haja asina ma brugo sabo because of namu gwara fasia. I started this struggle in 2013. Nime mon ezioku mana today ume ekperimejugo everywhere na IPOB. People that don't work during the when we are working today are on social media talking blah blah, giving a command of Chihanakaha. Why? People that is work with the spiritual and physical. Hanchani neighbors in Danachu. Why? This is the time for us to ask a question. So now game wayo na table nu wayo. Abia maybe he expose the evil leadership of IPOB. The evil leadership of politicians of Nigeria, the evil leadership in Masop, the evil leadership in the Lower Niger Congress. If all of them say that they want to free our land, Hanchani nega biakono, Obuna Hamam biakono, then the whole world will know our nyash. Obuna una plan hokai biakono, imana the whole world will hear our voice. Because now, when a protest about freedom of Biafra na Korea, onwere okwu na da agwaba ndị South Korea government. Nsi ha that na anyị bụ IPOB. Anyị bụ the peaceful people. We don't fight. Anyị dey emebi ife. Na anyị bịara for udo. Anyị bịara for enyemaka nwanne na nwanne. Mana duto na ha nwanụ nwa ha fugo na ihe nkwurubie na-eme. Ha nyecha m some conditions. Wee so okay n'udo dị. Aga m maintain the condition. Kedu condition ha nyere mgbe ahụ? Na mụ ga-ewepụ aka n'ihe a na-akpọ ebe nsogbu dị ihe ọjọọ. Ihe ọjọọ a na-ekwu okwu ya bụ na amaghị a na-eje ebe a na-anụ ọgụ. Ana onwere ebe a na-anụ ọgụ na-abụrụ na club. Ana onwere ebe a na-eme ihe esemokwu na-abụrụ ebe a na-aṅụ mmanya. So ha sị na mgbe ọbụla njere ihe nje ebe ọbụla anyị nwere problem na gọọmenti ga na-akantụrụ m datin na ọbụla m nọrọ ebe ahụ. And gọọmenti ga na-monitor because ije na Korea camera juru everywhere. Onye police, onye immigration, onye agwara m okwu a. Sometimes ihe na-eme ndị be bụ onye si na be anyị pụọ jee n'obodo ọzọ ọ na-akọsụ ezigbo problem. Na-claim na government of that country the bad. Mana ọ gịnwa the bad. So n'Obinwanne ihe ndị mmadụ ji agbara m ọsọ because aga m emegide expose mekwu ma papa gị na mama gị expose. So that is why nji wee sị ka anyị kwuo maka politician and the freedom fighters. And the freedom fighters on social media doesn't work. I tried it and it failed. A lot of people in IPOB failed me. A lot failed me. And this is time to me to show them my anger on them. Enwere ihe dịka enwere ka esi eme ya. Enwere ihe dịka enwere ka esi eme ya. People are dying. If you don't know how to do it, pụta n'akụkụ ka ndị mma ka esi eme ya. Ọ ebe nkwu. Ọ bụrụ na ị mara eme, ị pụta n'akụkụ ka ndị mma eme ya. Maka na anyị nwa bụ ụmụ Igbo. Apụtago ka anyị free onwe anyị from this bondage. Onya ka onye ọbụla ji na-akpọ na Christianity. Christianity today bụ ebe a na-anọ na-atụ asị. Ebe a ga-anọ bụ ekwuo, ịjụọ ha ekwugharịa. Mana anyị nwasị mba. Obinwanne anyị agaghị ekwe anyị ka this problem na-aga n'iru. Maka na adị m alahụ ụlọ abalị. Odekwe m edi. Na aka ọrụ m niile ka ndị mmadụ jizi agbaraba nkụ na social media. Today bụ ife ebe a na-ekwu eziokwu. Ife ebe a na-ekwu eziokwu, they will report you, they will report the page. Mana ife m chebiri ha now, ọ bụ nino na IPOB leadership, from tomorrow, aga m na-akpọ the whole leadership of IPOB, DOS niile. Aga na-agwa unu ndị ha bụ. And unu ga na-akpọzi ha one by one. And ha ncha niile whole explanation to ụmụ Igbo global. Otu a ka ọ dịkwa ndị otu Uchemefo bụ Human Rights Radio. Aga na-emechọnụ all of them. Ọmụwa ka na-akpọ onyere ọnwụ. Ugwu anarị atụ egwu. Oge ahụ erugo. Oge ahụ akara aka erugo because we signed that we will restore our mission in truth and honest. If you fail, you will tell the whole world that you fail. Emena ka ozu onye ọbụla maka nji metere ibu ya na. So onye ka nji say na I must come to make sure na ebumnobi m n'ala Igbo bịa na mmezu. And before ị na-enweta ihe, ị ga-ewepụ ife. Before ị na-enweta ife, ị ga-ewepụ ife. Before ị na-ewepụ ife, ị ga-etinye ife. Ife nchọ iwepụ kịta na politician and the freedom fighters
But now the people that claiming they are freedom fighters are business people and criminals. They are the one. The people that are claiming they are freedom fighters of Biafra, 95% are criminals and wicked. That is why we need to be opening our eyes. I gamande bonde. Anya ni drozindi na social media na-ekwu ka ọha ha. Ihe anyị chọrọ bụ ndị na-ekwu eme. Ihe anyị kwuru ka anyị restore peace in Igbo land. Not to fight, not to kill. And many people now bụ onye mepe page, o were Nnamdi Kanu, were IPOB, build all his page. IPOB nke nso wee taa afụfụ mụ anya abalị. Ka ndị mmadụ ji agba football now. Aga m agwa ha ochie na ọfụrụ na this platform. Ana m ekene unu. Na-ekene unu ebe ọ bara ụba. Today bụ anyị mepere nya bụ radio, Obinwannem Radio, Global Radio. Today ka anyị mepere officially. So na ihe ga na-anụ ebe a bụ ihe gbasara the evil, injustice. Anyị achọrọ ya achọ. Ya chọrọ justice. Anything gbasara IPOB, aga m akọrọ unu from 2013 to this 2021. And ihe niile gbasara ọgụ anyị nugoro na Nigeria, m ga-akọrọ unu ya ka esi nụọ ya ka ihe na-esiga from 2013 to now. The whole DOS today, hancha niile, I know how they work. I know how they perform. And I will explain you ihe niile ha na-eme. Ka ha si arụ ọrụ, ka ha si wee behave, all of them must be exposed. Nke onye metere oge ji si eburu ya n'oge na-adịrị anya. Gbasa ozi a ka o jekwurufa, ka o jete efe aka, all the DOS of IPOB bujere ha this thing ka ha wee mara na ihe anyị nwụrụ n'iyi bụ ka edozi ala Igbo na ọ bụrụ ka ime politics. Ya ka nji si politicians and freedom fighters, what is difference? And nga kọwara unu ya. Nga kọwara unu ya taa. Kọwara unu ya echi. Kọwara unu ya nwanne echi. Kọwara unu ya 4 days. Ka o doo n'anya. So ọ taa bụ nke izizi mbidoro ya. So now ekene m unu. Uwe na-asọ onye na-abatanya kene nwanne ya. Ọ kakwa mụ nwanne unu nwoke Ugwu Okechukwu Obinwannem ndị Igbo. Ebe m se wetara unu ozi ọma nke a bụ na ala Ukraine. Ebe ahụ ka m nọ wee bido IPOB freedom. Nke ndị mmadụ na-ezuzugharị now. Na-aghasara anyị our biggest plan. If you are not IPOB member, do not talk about IPOB. And if you are not a struggle in any platform, stop using them. Kwuo nke ma anyị ya. Onye ọbụla nọ na IPOB ji Nnamdi Kanu ekwu okwu, chebiri m. Whoever you be, aga m agwa gị ochie na ọfụrụ. Nobody will escape this movement. Ndị niile na-abụ ndị ji IPOB wee rie ego. Ndị niile na-abụ ndị ji IPOB wee na-achụrụ aka ha. Ndị niile na-abụ ndị ji IPOB wee na-ama power, ama aka. All of you, Obinwannem ga-agwụ nọ ndị n'ụbọ. Maka na anyị abịara igbu onwe anyị, ihe anyị bịara izo onwe anyị azọ. And ihe ga-esave anyị n'ụwa bụ eziokwu. Enwere m group nna join again. Ekwuru m ekwu, agwago m unu, onye kpọọ m adị m join zi any group. Group nọ n'ime group ndị Obinwannem, ndị nwere Obinwannem, onye abụ the group nọ n'ime. I will not join any other group again. Ihe nnọọ kịta na-abụ ime ka m gwa unu the pain ngabigara through IPOB freedom fighters. And the pain, my people are going down home. That is what nji wee mepe this radio. Maka na onye si na nke madịrọ ma nke ya ma ndịnata mma n'ụwa ọzọ ọmụ kwuru ya. Ana m ekene unu ka m pụtakwa. Obinwannem Global Cultural Movement Foundation. Our mission: to restore the honor and dignity of Igbo nation and its citizens. To restore the pride of Ndi Igbo through the re-establishment of our self-esteem in the true spirit of love and support for one another. To ensure
that our past trials and tribulations are turned into a glorious future, to rebuild the strength of Ndibo through her bond of unity, to ensure that Igbo nation reinvent herself and get back on track in order to regain her pride of place in the world, to reinvigorate the ingenuity of Ndibo through self-rediscovery and self-actualizations, to see that no Igbo child or citizen is left behind in the grand scheme of things. For inquiries, call Director Nwachineke Ugwu Okechukwu, Ukraine on +380 975 221413, or Assistant Director Nwachineke Obiageli Okoye, America +134 720 86637, or Enugu Nsukka Branch Manager Nwachineke Chinedu Nnaji +2348 067321144. Obinwannem Global, Ofu Obi Kanjaka. otu aka ọ dị, ekenekwa m unu bụ ndị Igbo ndị ọma na-ege m ntị. Ana m ekene unu, na-ekenekwa unu na ekene orie na afọ na nkwọ n'ahịa na-anọ n'izu na-anọ ndị Igbo ji wee biri. Dịka anyị si wee mepee open floor kọwara unu ife anyị ji wee bịa. Ife anyị ji wee bịa bụ gịnị? Ka anyị kọwaa maka arụ na-eme na politics now, and ya bụ arụ na-eme na freedom fighters. People, ndị mmadụ bụ nsogbu ụwa. Anụ nsogbu ụwa bụ ndị mmadụ. O nwere ife nchọ ka m kọwara unu, maka o nwere voice nchọrọ iplay ebe a. The voice ahụ nchọrọ iplay ebe a bụ voice senators of Eastern Region of Nigeria. Voice ahụ bụ na mgbe e mere this voice now bụ mgbe ha kwuru okwu a kịta bụ 2016 ka the Southeast senators, ndị unu na-akpọ minority leader na ndị unu na-akpọ senators, ha ncha niile bụ ndị anyị nwa bụ Biafrans, bụ IPOB fightịrị ma merie fa. Anyị nwa fightịrị ndị a merie fa, mana ọ bụ ekwuru n'anya ukwu. Onye ka ọ ga-abụ nyanwa ga-fly flag? Onye ka ọ ga-abụ nyanwa ga-ebute ụzọ? Onye ka ọ bụ nyanwa ga-abụ onye restore Biafra? Ka unu ji ghasasịa Biafra niile today. People nwụrụ n'ahịa, people niile nwụrụ under us na-ata afụfụ na-ebe arịrị. The same senators niile a ka dị ndụ, mana ọtụtụ ndị ụmụnne anyị na-anụ ọgụ ka ọ dị mma, ka ọ dịrị ha mma anwụchana. Maka gịnị? Maka na unu mislead fa ncha niile. Maka na mụnwa joined this movement under IPOB. Mụnwa joined ya because of na amara m arụ nke dị n'ala Igbo. Amara m arụ nke dị n'ala Igbo. Amara m ihe ndị politician dị up to. And ọ na-agba anyị na-ekwu okwu asị na nke anyị na-ada ewu, mana after everything nke anyị bụ ya bụ the best. Maka na ya dị asị na ọ bụ anyị nwa na onwe anyị bụ highest. But anyị na-ekwu okwu mee n'ihe anyị kwuru. Maka onye toro na otu Nkwọ Ọnịcha, onye toro na Lagos, onye toro na Abuja amargo ihe na-eme n'obodo ahụ. Maka ebe ibike wachiri. So many people amara way ese trend ndị Igbo, ese echekwa ndị Igbo. Many people amara ihe ha kwesịrị na-eme n'ebe ndị Igbo nọ. And onye pụta na social media, ndị Igbo dị bad, ndị Igbo dị bad, Igbo ahụrụ onwe ha n'anya, Igbo ahụrụ onwe ha n'anya. Obinwannem abịago expose all of you. Onye ọbụla na-asị gị na Igbo ahụrụ onwe ya n'anya nwere ebe o si wee gbaa ọrụ n'ala Igbo. Onye ọbụla asịrị gị na Igbo ahụrụ onwe ha n'anya nwere ebe o si gbaa ọrụ n'ala Igbo. Cheke ndụ onye ahụ ọfụma. Ọ bụ ndị a na-achọ power. Maka na ndị otu anyị anaghị achọ power ka eji emezu ihe ọjọọ nke ha na-eme. Maka ọ bụ na na-achọ power na IPOB, ama m level m karị nọ today. Ọ bụ na na-achọ power na politician of Nigeria, politics nọ n'ime Nigeria nke mma ọfụma, aka m ama level m karị nọ today. Even Obinwannem Foundation nke hibere, ama many politician kpọrọ m ka anyị rụkọ, mana no way.
Many rich people remove yourself from IPOB, remove yourself from this Biafra struggle, follow the Igbo unity, follow Igbo destination, because of Nahafugo, Nandi mother disappoint go hand this struggle well. And the people rather when you disappointed, the people not powerful, not happy feni haneme wena enyaka kalibo dem. Now listen to this voice of the Southeast senators, started from Ekweremadu. The reason why Inji did totally against of Abaribe is because na Abaribe nke marofuma na politics system ma Abaribe and Ekweremadu have one umbrella, and they work together, they speak together, they reason together. But maybe as any my POB, some many people claim that because Nnamdi Kanu now Abaribe is one of us. Now in emezi hene with a mondi Igbo. Make nna anyị Igbo sị na eme onye ukwu emere onye nta obi ga-adị onye ọbụla mma. And ihe anyị na-achọ na Nigeria, ihe anyị na-achọ na Biafra bụ equity, justice. So na enwere mgbe eji wepụta esi na m dị njọ, esize na nwanne m dị mma, ofu ọbarakwa. That is why anyị ji wede eji akpọ m Sabo n'ime IPOB. But today, ha ncha niile na-egbuzi onwe ha maka atụrụ m ha ncha niile na-arụsị Nsụka. All of them, every leadership of this movement, ulu ncha niile na-arụsị ndị Igbo. Because no betrayal this struggle. Na unu ochie na ọhụrụ. Now listen to this voice. Ndị Ekweremadu ha mere 2016. 2016 ama mgbe emere ife a, and mgbe ha nọ na Korea, na South Korea, mgbe ekwuru okwu a. Kedu ife ekwuru? Unity, ka eje gwa Buhari okwu, Now, anyị ma ife anyị mere, okwu ha kita niile nwere nke bara uru. Today kita na ihe na-share na Facebook niile mbatara bụ ndị South East ekuniena na ndị South East ekwuo n'okwu na ndị South East abatago na ha amarugo ihe kita na kedu mgbe ha mara ihe? When we are fighting in 2016, unu China na rahura, unu China create cha page today na rahula. Onwe onye ma ihe na-akpọ struggle, onwe onye na-akpọ eme, onwe onye ma ihe na-akpọ Nnamdi Kanu. Nobody knows Nnamdi Kanu. Nobody. Nnamdi Kanu was suffering in that preaching. We are the one that fighting and making sure that we are making a protest all over the world. Mana today, fake ones, so mukrekro maka ari batago na Facebook. Hanchani nebuzindi na abiazi aton z everything I barambo from 2013 to today. Na turn you upside down. Ne doba on the leadership of IPOB. Ano nya kansiri kambiazi kameku unu mara ebe fort unu de orum. Isini karim na struggle. Isini ka marifa neme na struggle. This is the time. Agamana unu ni na afa one by one. Onwere ihe Nnamdi Kanu mere before snow exposel. Ebunigome exposel ino ni my POB nwanne ze enwegeze. Maka na that Peter nke ebu abu the sword. Ekunye nam. So obuna imara. Now listen to this voice 2016. Apart from the Deputy Senate President, Ike Ikweremadu, and the Chairman of the Southeast Senators Forum, Enyinnaya Abaribe, 5 other senators, including Hope Uzodimma, Sam Egu, and Andy Uba, were also in attendance. For about 1 hour, President Muhammadu Buhari and the senators interacted behind closed doors on issues of special interest to the Southeast. Deputy Senate President Ike Ikweremadu. Ndị akita now. Ihe akita now na-ekwu na abụ gịnị? Ọ kpọkwuru ma Hope Uzodimma mgbe Hope Uzodimma bụbe gọvanọ 2016 ye ji webute this voice of these people because of afugo m n'ihu na-eme bụ nke ọbụla emere unu echefuo eme nke ọfụrụ na-ekele mgbe onye ọma si why the new generation pụtara na struggle akọbazi dịka ha ka eme. Some people na batara agwa m na some people batara were ọrụ aka anyị wee na shine because na abịara ka anyị ka ngwugwu n'ime IPOB. I na respect everything. So now kita now hancha ni na abịago kita na ka ha were the law we are using to make ourselves unity before we will fight is anyị kita kunu ga-ama na onye ha na-ekwu okwu ekuniena. Now ndị akita now bụ the same people are the same category, the same team that is hurting the Igbo land. They are here. 2016, I know kita 2016, 2017, 2018, 2019, 2020, 2021, 5 years back. Ka people na abata asem no ya na arụ ezigbo ọrụ. Nga agwu no ya na arụ ezigbo ọrụ, no ya da arụ ezigbo ọrụ. I don't fucking care. Unu mo onye mbun. Kita now eme those go my stations. Ye nos na bụ isini no na IPOB. Who are you? Omu wana ajụ. Isi na gị nwa ma Nnamdi Kanu of mana ọ bụ gị nwa bụ onye otu Nnamdi Kanu na ebu nke a bụrụ nke ọzọ to God. Ị ga-ama Nnamdi Kanu self no onwe knows that na mụ na bụ the stubborn child
I can never go back. I don't fear anybody. And when you know now, the gods of the land need to know the truth of your name inside IPOB and your name and Biafra struggle and here men I am today. Because here is anybody block this movement must be destroyed. Or now these senators in 2016 drive now because me want follow this struggle, follow me carelessly, follow me in a way gently. Where chop with mereno. This Biafran struggle, this politician just gradually, gently. We chop with menu ni my POB. Chop with mena these politicians. People now who non Igbo today na powerful because of the belief. They believe on us. And we are not going to disappoint them. What I hold the people that died, bo ezioku bondo. Now, politician in Enanya, unu wuna je negotiate with this politician. Chineke no n'eluigwe mana. Onwe onye no n'ime unu niile ga-adị ndụ n'ụwa wee fu ihe ọmụnụ na-eme. Okwefuru ihu na anọkọta sị, thank God na ndị na-eje negotiation, you people are killing this struggle every day by day. Anyị nwa bụ the hardcore of this movement who have never betrayed. Anyị nwa who have never betrayed. Anyị nwa ada atụ ụjọ okwu. Anyị ada atụkwa ụjọ ihu. Anyị ada atụkwa ụjọ onye nọ n'ihu ọrụ. Ihe anyị na-atụ ụjọ bụ Chukwu okike abịama. The people nọ na social media today enweghị onye na-agwa gị eziokwu. After Nnamdi Kanu bụ onye nke na-agwa anyị eziokwu na social media. Which in ihe na-esere ha na ndị otu ha na-ekwu ndị DOS ma ihe niile okwu na ha ma ihe ha na-akpa n'ime onwe ha. And that thing na ọ bụ na ha ebupụta kịta ha ncha na-enwe problem in 40 days I issue them. Ka chugoro m ha ncha na aja. Started from Nnamdi Kanu down to the root of these people non struggle. Because I better maybe ikrie iru mmadụ. Better maybe guess we talk. Yem that eba be no makana ihe sevru unu je where Jesus na-egwu wayo today where Jesus Christ na-eri ndị mmadụ mugu because unu na-claim no kwuru eziokwu. Why can't all of us stand for the truth? Why? Onye chime business ọ chọrọ ndị anyị nwanụ nwaanyị takwara afụ build were na-build their page. Na politician na ihe menwunye una etigbu politician una makugbu politician unu pụta na social media una na aka na akọsọ ọnụ. Today unu ga-ama ndị bụ ndị. Now let us hear the voice of these people. And Senator Einaya Abaribe spoke to newsmen at the end of the meeting. We believe that dialogue is better than any other form of engagement. So we decided to visit the president to present to him some of the concerns of the Southeast, including the issues of roads and general infrastructure, the rail, the airport, and then also discuss the issue of security with the president. We all know that. Now, onye kwuru nke a bụ Ekweremadu. Ekweremadu kwuru ya o nwere ihe dị iche n'ihe Ekweremadu kwuru ga-egosikwa gị nke o kwuru ọfụrụ kịta. I will show you how these people have been using our brains. And unu nwa abụzi ndị nọ na social media. Believe ozim unu nwa. Believe ozim ma ndị niile nọ na this struggle. Nweghị mbelievezi. Onye mbelievezi na Chukwu okabịa ma believe in myself. So onye nwere tinye anọrọ. Because na mụ nwa na onwe m mara this struggle maruo ya ụnọ. Wee chọpụta na ndị mmadụ o mgbe na-abụ nkwu okwu asị gị na ịma nke ha na-eme n'okpuru ịma nke na-eme n'okpuru. Today unu dị confused na social media. Some people na-asị na ụfọdụ na-agba ọsọ nwanne ndị park the deadly one are not yet wake up. The deadly IPOBians, they never even wake up. When they wake up unu chani neno na social media ya agba ọsọ and ha nọ n'ala Igbo ha nọ na abroad because na ndị ahụ niile bụ ndị tara afụfụ from day one ha chani niile just now watch unu one by one na achọ the end. Unu ihe unu ga-eme onye ọbụla bụ onye na-ekwu chọchọ na social media ihe ị ga-eme na-abụ ịkpa mbọ gịnị park ya one side. Don't use IPOB when you don't know the history of IPOB. If you don't know the history of IPOB under the leadership of Nnamdi Kanu, if you don't know it, park ya well. Park ya well. If you have never walked, open the room on IPOB, park ya well. Park ya well. Now the stubborn child arrive go. Now, Okwefuru Ekweremadu, ihe o kwuru ebe a. The same thing Nnamdi Kanu na-ekwu ka ọ na-ekwu. Ọ bụrụ ya. Ọkwa the same thing Nnamdi Kanu chọrọ ka Ekweremadu kwuru kịta na ọ chọrọ kịta ka eje gwa Buhari. Mgbe gịnị mere 2016
ka eme gịnị ka e wetara infrastructure weta nke a weta nke ọzọ mgbe mmiri bulata airport mieni 2016 5 years today nke aga the same thing ka Nnamdi Kanu na-eti mkpu na social media every blessed day na ihe a dị ka agbapụ mmiri gbapụ ọkụ mee nke tipụta ọkụ ihe a na-ekwu the same thing ya ka nji wee jụọ question here. My question is, kedu difference na politicians and freedom fighters? Yeah, my question mma jụọ 4 days cause obi adịrọ m ma tata maka ihe ndị Facebook mere m so na anọghị m with my more now but na nga calm onwe down ka anyị na-aga. So na ekwere mmadụ bụ onye Enugu steeti be nna m ekwere mmadụ otego nọ na seat na-ekwu okwu ka edozie ka eme gịnị dialogue ma still today unu na-ege ekwere mmadụ ntị n'onu today unu ka na-ege ekwere mmadụ ntị n'onu onto waiting as onye ndu as onye ọchịchị as ezigbo mmadụ ka asị gịnị the same ekwere mmadụ nụ pịawasịrị azụ na ebe o je iri ji na Germany the same ekwere mmadụ unu humiliate kunu na-egezi ntị n'onu na unu ama ha dat na ọ sị na onye ọbụla bụ onye nwere nemi na-eji ogologo ngazi eriri nri now today kita unu ga-anọkwa ebe a kita na-eklem n'onwe ka ese mie they still agwa m unu ye before that na 95% of ụmụ Igbo global 2023 election ndị cheno egwuregwu mgbe Nnamdi Kanu ka na-eme broadcast because I don't fear face agwa m unu ya agwa wee gwakwa Nnamdi Kanu the same thing 95 against you ihe niile bụ Biafran worldwide 95 against you only 5 so go and pick them were anya gị chọba ya I told them today ọnọ na mkpọrọ the same mkpọrọ m nwa so wee fight ya 3 largest protest ka m bụrụ na Korea ka m fụ onye ga-ekwu okwu very soon ga-eyu na egwu now ekwere mmadụ now ị na-ene anya kịta na bụ onye mma aka ọrụ ya na Nigeria onweghị nke o perform well ọkwọ ka na-ekwu okwu ka edozie ka ebute ọkụ ka ebute mmiri ka anyị gezie abalị ibe love una lover one man speaking only Igbo Senate speaking only Igbo Senate talking Chineke kpọkwuru niile ọkụ ọ na mụ achọzi na-akpọ ọkụ now ihe nga na-agụ n'bụ eziokwu because all of you are demonic satans bụ ndị adekwu eziokwu Chineke ji si m gbarụ niile ọsọ ya ka nji chụpụsị everybody even in Obinwannem get out all of you na-esi m isi you are smelly to me you are not honest. That there are problems everywhere, but we feel that the Southeast is the particular zone that is far more shortchanged at this moment than other zones, and we also looked especially on the area of appointments in the Southeast, especially with respect to the National Security Council, and he also let us know that the governors of the Southeast have also engaged him on the same problems that we came to engage him with. And so there's a concerted effort by people from the Southeast to be sure that we engage with this government meaningfully. President Muhammad. This voice now bụ 2016. Ịma mgbe ha jere ebe a mgbe a na-egbu mmadụ mgbe a na-agba ndị mmadụ na Hebridge a na-agba ndị IPOB na Hebridge a na-agba ha na Aba High School a na-agba ha na Mkpọ everywhere takataka anyị nwa na-apịakwa ndị politician na-apịakwa ndị governors na-apịa ha mgbe ka ha jekwara for reconciliation ka a chọkwa peace ka a chọ dialogue the 2016 jee chọọ ya ọ dị na YouTube jee chọọ ya President Buhari receive Southeast Senators Forum ka ọ gịkwu na-akpe forum the same thing ahụrụ m fụrụ video na-akpagharị kịta na iwe were m ji si mba na aga m ebidozi ọrụ now the same thing ha kwuru kịta ka m chọrọ ka m gosi gị ka the same thing unu na-evuzuzugharị na social media onye nwa ka m chọrọ igosi unu because a lot of people just bido social media a broadcast now na ebia sị ya bụ m Nnamdi Kanu abụ m Nnamdi Kanu nke eji m Nnamdi Kanu ahụ m Nnamdi Kanu n'anya they must release Nnamdi Kanu they must free Nnamdi Kanu they must do this as ezigbo mmadụ unu chani na-egbe ekperima unu chani na monitor all of you. People claim that they are too honest and transparent, but na ha ji nwanyị egbu one by one. Ndị na-amaghị dị na struggle bụ ndị na-eje ege ntị. Mana unu ga-emechikwa tagide afọ n'ụwa jụọ na ebe ka o dewo. Agwago m nie kwadonu maka iji kọp wee kiri mmiri una na-eche na mmiri kuneko ọbara kuneko. Ihe niile m gwara unu adọ mụ agwara unu enwere ihe nji unu prọfesị not prọfesị ọ bụ enwe ihe nji eme. Ihe na-agwa unu bụ eziokwu ga-azọ ụmụ Igbo. Ọ ihe na-agwa unu. The same abara ibe ọkwa ebe ọ bụla ifere kwere mmadụ ife abara ibe. But ịbịa kịta castigate ekwere mmadụ ka kpọọ senator abara ibe ofu onye na-ekwuru Igbo ịma no discrimination ka ị na-eme ọ na ịma ha no discrimination ka ị na-ebute na the struggle and the peace of the Igbo land
Efria? Because na Senator Abaribe and Ekweremadu is the one people kahabo. Onya can have majority because he bros even na Senate as a PDP. Man, no na deje kweba because Unchanine Berima. Unchanine want to protect evil. Now today ha beko kwana every day hana biako every day hana bako. Nka nke ha kuna 2015. Kedi ha na-ekwu ya ka ha je gwa Buhari ka Buhari mere anyị ebere ka anyị mari ha na-eme ka anyị dị mma ka anyị nye anyị ọkụ ka enye anyị mmiri ka enye anyị ji ka enye anyị ede. Now nke 2016 ka anyị gafee ebe ahụ. Na-ekwe another one na-egekwa ha ntị o nke a mere na gịnị 2020 May 13 2020 ka publish ya na YouTube because ama m ihe ji chọtacha ha ncha. Now gekwa ndị a ntị ọzọ on the politics bụ unu gekwa ha ntị ọzọ. Because ọ na-aba na-eme ife ọbụla na-eme genu ha ntị. For giving an opportunity to share with you some of our concerns. Ndị nke akịta na-ekwu okwu now. The senators ndị nke na-ekwu okwu Hope Uzodimma nọ nke 2016. Now nke 2020 ndị nke bịaziri ya bụ gịnị Chidoka and Abaribe and Ekweremadu and Okorocha bụ ihe ndị nọ na video nke a. Ifuge ndị nke ọzọ ma Hope Uzodimma ma ndị ọzọ they was together before Hope Uzodimma mina ndị anyị na-ebu ofu ihe ka ha bụ. Now ihe m chọrọ ka anyị na-aghọta bụ gịnị kedu ihe anyị ga-eme ka anyị gbaa mbọ fụ na ndị a na anyị na ha na-eme ka ọzụ cha anyị da-anụzidi ha onu cha. This is what we need to be fighting. Na ọ bụ onye pụta onye nwere problem ojeje sak ya ha kwe ha nkwa ome ha nke tụọrọ ha asị pụta. Do you think God is a stupid God? God ga-asị na ịbụ onye wayo because you must be stay in one word mana ochie mana ọfụrụ mana nsogbu mana ọdịmma. Now ndị akịta na-abụkwa ha the same senator of Nigeria. Ifuge ana amacha m ihe ndị arụrụ ana ndị a niile kpachago n'ala Igbo eji video ha one by one. Now ngwa gekwa ntị ka enukwa promises ha promised and the unity they want us to be united as they always claim. Kwa yesterday ha bịagoro kwuo nke ha kwuru say that na ha na-achọ ka ha jee kwuo maka Nnamdi Kanu kwuo betu a. All the same thing ha mekwa nke ha ga-akpọta ezipụkwa Abaribe wetekwa 10 billion naira wee release Nnamdi Kanu release Nnamdi Kanu pụta ọ sị na Abaribe bụ ezigbo mmadụ. The same thing now na chi repeat again. The same thing now na chi repeat again. Mana kita otogo una togo. You recall that in the last National Assembly, there was a borrowing plan presented by the government, and for some obvious reasons, especially the issue of exclusion, it was not taken. So this has been returned to the present National Assembly. Regrettably, last Thursday, the Senate passed the borrowing plan, which excluded the whole of Southeast. I'd like to use the opportunity to thank our colleagues who were at the chamber that day, especially Senator Enyinya Abaribe. Thank God for Senator onye otu ha dobere president ebe ahụ bụ Senator Enyinya Abaribe. Now, because Enyinya Abaribe bụ onye na-represent the whole PDP ihe na n'ala Igbo niile. Evria? Ono ka Nnamdi Kanu na-ejere ndị IPOB n'ụwa niile ozi, indigenous people. The same thing na-akọ na-emo na-represent ndị a niile unu na-akọtọsị. The same thing. And unu fụkwazi nyanwụ na etoye. Unu tozie nyanwụ automatically spiritually unu na-eto ihe niile anọ n'akụkụ ya. Mana na-agwụ na eziokwu na chọbọ ndị unu ga-akpọ sabo. Unu ga-akpọkọta sabo n'ụwa a wee nwụọ na sabo. Ọnụ mbụrụ unu. Kemgbe unu nọ jen on the air na radio nso wee gba mbọ taa afụfụ since 2013. Somebody asị na ọ mbụ sabo report ọmụ wee gwacha ndị som ndị principal officers mmadụ ha ga-eme onye a ka ebutu onye a ka gwa onye adamụwa si publish na mụnwa bụrụ sabo ha mee onye ọbụla eme na ọ gbasara ya. Today ka m ga-eyi unu egwu m ga-agwa unu ochie na ọhụrụ. Aga m agwa unu otu nne si m unu ka nne si m otu mma ihe unu gbagasịrị mbọ na this movement. Ihe nidiri bi na-agwa ndị a niile na-etete ebe ha kwesịrị itinye ọkpa ma nweta onwe ha. Onwe onye nọ na IPOB today ma amaghị ebe o si wee bịa ụwa. Onwe onye nọ na IPOB ma amadị mbọ ọ gbara. Onwe onye nọ na IPOB ma amaghị arụrụ a na ịrụrụ. Onwe ha even mgbe anyị na-eme online ama m kwuru si abịa meeting ama m kwuru si eme ihe unu na-eme today unu ncha niile na-edobe ahụ unu ka onye nyere unu power ahụ unu ji ekwuweri nonsense on social media. Today everybody mụnwa nọzi n'ọkọ ere ọnụ gbara aka because I don't respect fucking useless law that you people that don't keep.
who made a spirited effort to get the matter addressed, the issue of the equity and equitable distribution. Most of us were not in chambers. I was in Lagos attending the INEC retreat on electoral reforms. Most of our colleagues were also outside the chambers. So we want to commend him for the effort he made and other colleagues who were there during the conversation. Every hanche niile monwe ha ọ na-ekene gị na ọ na-ekene kịta na abalị ibe for onye represented nya mana onwe represent kwara another thing. So ọ ka bụ ofu ihe na-ekenekwa other colleagues. Mana unu nwa na-ekele m na anụ ọgụ Biafra, unu nwa na-ekele m that unu love Nnamdi Kanu, unu nwa na-ekele m unu chọ ka anyị nweta Biafra nke taa ka nke echi, ekwuru ekwu ụfọdụ asị gị nwetara anyị Biafra. A na-enweta Biafra mana gị nwa ji Biafra nke gị jisie ya ike ebe anyị kwekọtara na anyị chere ga-abịakọta kwuo ofu okwu wee nweta ihe anyị na-achọ ọ bụrụ ya. Mana many of you people don't even want to bring your own out. You don't want to suffer, you don't want to work for the same your nation. But your nation goes to work for nation. Don't let your nation to work for you. Today now, ndị na-egbu anyị na ndị ju na ya ma nweta Biafra bụ ihu na-eji ahụ n'anya. Ka unu wee mete Nnamdi Kanu mma. Unu wee na-ahụ ekwensu n'anya, na-ahụ ajọ mmadụ n'anya, kpọọ ya ezigbo mmadụ. Unu asị na Chineke ya agbaghara unu njọ unu na-eme. Ọnya ka ihe unu metere ka unu na-ata afọ taa. And ama m na ndị nọ n'ala Igbo bụ ihe ga na-ege m ntị. So na ọha ka m kwere nkwa na nga na-agwa eziokwu ka unu mara ebe m ga na-ebinye aka. Maka na politician niile n'anya did not love you all. Ha hụrụ unu n'anya. Ofu ihe ka ha bụ. Ihe a bụ na 2020 ka ha kwuru okwu a. Ka anyị gezie ihe ha kọkwara. Ha demand kwa na gọọmenti. Eple ego m nke 2016. Ka m plezie nke 2020 a. 2 years ago. Mba, a year ago. Ka m plekwu ya. Mme plekwa gị nke ha kwukwara ọfụrụ a. Ka m plekwu ya. Just gee ntị. Ka ifunu bụ ofu word ka ofu okwu ka ha na-ekwu every day by day. Ofu okwu. And that is why ike ji wee gwuzie ndị nọ na struggle and IPOB ma ebe niile because ha nwa na onwe ha ike ha agwụgo. Because onye gbagidere mbọ rutezie ebe ha na-ekwu na ebe a bụ the last bus stop erute ọ bụrụ ozi ya gwara gị iji gbagide mbọ niile na-agba mbọ ka ịfụrụ. Nwanne ịma ozi na ike ya agwụgo. Mana today kwuo na eziokwu ekwere na-ekwu onye ọbụla na-afụta ọnụ maka iji afụta ọnụ because enwe onye ihe imego na IPOB. So ndị nke rụrụ ọrụ na IPOB na-abụzi ndị nke unu na-atụzụ ji igwe okwu mana which is mana nwere ihe ha rụrụ. Ọ ịpụ na phone pick ekọrị na-akpọ na-apị ndị rụrụ ọrụ mana ha rụrụ ọrụ ndị arụghị ọrụ mana ha rụrụ ọrụ. Ana ọnya ka m bịara kịta na aka m mee ka onye ọbụla mara onye na-arụ ọrụ na onye ada arụ ọrụ. And if you don't want to work, inye anyị efe there. Maka na IPOB remain IPOB. Indigenous people they change n'ụwa. Onye ga-apụnye apụọ. Ihe nnọọ kịta na-abụ onye ada arụ ọrụ, you must be removed. Maka na the same thing anyị na-eme na Nigeria today. Na I said that na ndị leader anyị ada eme ọfụma, ndị leader anyị ada eme ọfụma na ha need to be removed. Said the same thing ka chọrọ ime unu n'ime IPOB now. If you are not doing your job, you have to get out. Simple. Maka na ọ bụrụ ịpụta iburu ozi onye ọzọ dịka ebukwo nkụ ịbatazie n'ime IPOB na-edobezi ahụ na ịbụ freedom fighter but he bụ ekpere ma. You don't let people to know what you are doing. You don't let your colleagues know what you are doing. And you think they will be clapping to you to heaven. Ebe ekpo Nigeria government this, ekpo Nigeria government that. But in the same thing Nigeria government is doing. That is what we said. Na anyị niile kwesịrị ịma ihe anyị na-eme mara ebe anyị na-ebinye aka ka anyị ga hunting ọnụ. So we met as a caucus of the Southeast National Assembly last night after consulting with our people and getting their feelings regarding this issue. And we decided that the best approach would be a constructive engagement with the National Assembly leadership. So this afternoon, we had a very good conversation with both the Senate President and also the Speaker of the House of Representatives. I'm here to report that we had a meaningful discussion. They showed not just concern, but commitment to addressing these issues. And they were satisfied with those assurances. So we are believing that the matter will either be revisited or since it has not been passed in the House, the appropriate thing will be done and then our people's fears will be assuaged. So we'd like to thank the Senate President and the Speaker for those assurances and their commitment to the national unity and unity of this country, and also for justice to all parts of Nigeria. We believe that equity should be the way for our country to make progress. Unu anụgoni enu nke a bụ ndị senator, majority senator unu ekwere mmadụ agbara ibe Okorocha Chidoka ọha ma bụ ndị nke na-asị gị na equity ka ha chọrọ. Equity without work
equity only for mouth. Equity and justice. Oyibo kunnaso. Ihe a bụ ihe a kwuru 2020. Ha na-eme ka ha na-eme. Ha naghị eme. Mana anyị nwa kwetaziri ka anyị kụọ ha mgbamgba, chụpụ ha n'oche, wee nọchie, dozie ebe anyị, kedu ife anyị na-eme. Anyị nwa kwetara na anyị dị too good, na anyị bụ expert, na anyị gụrụ akwụkwọ, na anyị na-eti mkpu freedom fighting. Some people ga-anọ na social media, ọ bụrụ iwu na m ga-join IPOB wee chụba chi ha n'aka ha. Ọ bụrụ iwu na m ga-join Lower Niger Congress. Ọ bụrụ iwu na m ga-join Bunye Human Rights. Then kedu ebe ị nọzi na-achọzi ka ị nwere onwe gị be nna gị ka nna June everyday na my platform. Every day. Because na unu ji amacha nke bụ eziokwu mana unu na-agbadị ụkwụ ose okirikiri. Una mari na TN. People will be on his own personal page o ji aka create onwe, ọ na-agwa ndị IPOB ihe a ga-eme. Onye ka ebe bụ onye Hausa, ịbụ onye Yoruba. So na ọ bụrụ na ihe IPOB na-eme dị gị mma, why can't you join them? No. The same thing na IPOB stand for, ka IPOB na-agba mbọ ka ha dị sure na ha chụpụrụ ndị a niile na corrupt ala Igbo n'oche. Ọkwa ya nwa and the whole Nigeria n'oche. Ọkwa ya? Then kezi ka unu si wee na-achọzi ka unu jee chụpụzie ndị nọ n'oche na-ada emetie wee na-emekwa the same thing na aha ndị ahụ niile na-achọ ka unu chụpụ na-emekwa. Why? A nwere ihe m chọrọ ịjụ mana ọ echi ka m ga-ajụzi nke a na-enwere m oge. Aga m ajụ unu echi. Kedu freedom ndị nwere freedom like ndị unu na-eji ama mmadụ atụ bụ Israel? Mgbe ha na-eme freedom fighter nke ha, otu anyị si eme ka ha si eme. Mgbe ndị obodo ndị ọzọ mere otu a ka anyị si eme ka esi eme, enwere ya na-akpọ cabinet, enwere ya na-akpọ administrators. People zogbucha n'ime IPOB na-arụ anị. When I corrupt people, mụnwa tara afụ wee gwa ndị banye eziokwu from 2013 to today. Today unu na-achọkuru wee arụ anụ na-arụ ebe a na-eklem unu bụ leadership nwụrụ anwụ, wee na-achọzikwa unu mebie afụfụ ntara. Because ọ bụrụ na atara afụ, I suffer so much to make sure that this family stand. So unu chani nebu ndị nke nọ n'okpuru bed mamu na papa unu when they issue statement na destroy my people, na put them into problem. Unu chani ne ga-apụta ilo anya amara ndị n'obo. Maka na mụ ama njicha face mụ wee nụcha ọgụ na bịazi na akụkọ m wee nwere akụkọ. Ọ dọghị possible n'ụwa. Anonya menji agunu nwa bụ ndị nọ na social media na-abụrụ ibu a member of IPOB, but you are talking about Nnamdi Kanu, talking about IPOB. Mere amara that na mụ na gị na-abụ. Oman denatara mụ na gị na-abụ na mma na this movement. Even na these brokers. Oman denatara mụ na abụ ọma. O ife a bụ ihe unu na-eme, unu bịa na ezinụlọ anyị che na-ekpokọrọ ka anyị were ofu obi na ofu ihe ofu ụzọ wee na-aga ka unu batara n'ime tisa into pieces. The same thing mgbe m batara IPOB ọfụrụ mụnwa na-ekpọnwụ m freedom fighter na-amachakwana na mgbe freedom fighter m na-fight ndị nke na-anụsa Uchemefu na Nnamdi Kanu ọgụ. Kita na anwụ Uchemefu apụkwana onye ka m ga-anụsabazi ọgụ ka anụsakwa Uchemefu ọgụ oku unu yuzucha mụ na dọmpụọ m. Now mụ Uchemefu ma ndị ọzọ niile ncha niile ga-abịa gwa anyị kedu ihe mere na ọrụ aka anyị niile apụtabeghị ife maka ọrụ unu kunu kịta kunu ga-amazi ndị ahụ bụ ndị freedom fighter unu niile Uchemefu agbakpọ na human right na-akụgheri. Now ndị nke na Radio Biafra na-akụgheri because they did not work. They don't work. They don't work. Because ọ bụrụ na arụ ọrụ onwere ihe megide enu ka ndị mmadụ wee hapụ ime ihe ha na-eme now. Look at the Senate people kịta na ka na-akọ akụkọ ka anyị unite ya. Ha ka na-akọ akụkọ ka anyị dị n'otu. Anọ ọnya kụ ncha nene n'anya maka ejidego Nnamdi Kanu. Hope unu niile. Mana Nnamdi Kanu na-azụ anyị ka ọ zụpụtasị anyị niile. Ndị azụpụta unu achụpụsịa ha na IPOB. Today kịta unu achọ ndị ga-abịa zọpụta IPOB. IPOB anaghị azụ ya as IPOB spiritual people. Ha ma onwe ha. N'ibu nke bụ ọkwa ị nwere ọkwa na IPOB is a useless. Nwere isi. Because na ndị na-anụ ọgụ bụ ndị mmụọ. Because onye ame nna agwa unu niile bụ ụmụ Igbo. Onye ọbụla ga-apụta na social media sị na amara m ihe na-eme ụmụ Igbo, Chineke ga-akpọ gị ọkụ. Because ime eziokwu ịchọghị ikwu. You don't work but you want to reap where you do not work. Ọ bụrụ onye oshi ka ebu. People ga-apụta na social media ịkọ nke dị gị mma ị na-akpuo
ndị na-ata afụ eje taba afụ. Now the 2016 na 2016 ka ndị a kwuru okwu unity nke aga. 2020 ha kwukwa okwu unity nke aga. Now ebe ha nọzi kịta na 2021 ka mbaze na 2021 ka unu fụkwa another unity ka unu fụzi ihe mere na 2021. And unu nwa na onwunu bụ freedom fighter ka edi hunu na-eme na-abụrọkwa ihe anyị nwa kwukwara anyị ga na-eme. Kedu unu na-eme? And a na-achije negotiate with Nnamdi Kanu. Ha negotiate with Nnamdi Kanu or negotiate ka a ga-eme Nnamdi Kanu ka ọ bụ ịkpọpụtara anyị Nnamdi Kanu. Which one? Because unu chanine na-akụ game na-agbagoju ụmụnne m anya. Kedu iwu Nnamdi Kanu dara ndị a niile na-eji ikpe adabe? Unu adajụ ụda ajụjụ a. Able to develop their homeland at their own pace and equally pursue their happiness and actualize their enormous potential in every part of the country unmolested. 2. Review this. Now, before my na-ege ntị because unu anụchaghị ihe na but ka m gwa unu ndị nọ na this scream nnene ebe a because mana mụ ha adetizie na scream because na at connect m ebe ọ ga-abụ na scream. Now ndị nọ na this video ha mere yesterday or day first day ma mgbe ha mere this nonsense ha mere ebe. Now nke a na-akpọ ekwere mmadụ nọ ya, Abadi ben ya, Uche Kwunife nọ ya, Tio Oji nọ ya, and ndị ọzọ nọcha n'azụ ha ma ha afa ha. Ọ bụ na ọ bụkwa the same people abịa na-egbu anyị kemgbe 2013. Ọ na ọ bụkwa ha the same people abịa na-eme anyị ihe na-eme anyị. The many people ji nwụọ in my POB. Many people have died. Ọ bụ na ọ bụrụ ha ma bụ ihe ka nọ there. Ka ezi ọrụ aka anyị n'ala Igbo ya ka na-ajụ kedu ọrụ aka anyị? Kedu ọrụ aka anyị n'ala Igbo ndị anyị na-ebu ndị nke mfuru face ya na 2013 nji maka wee join na this struggle ka dị ndụ and many people have died under my face. And many people na-asị kedu ife a ga-eme kedu ife a ga-eme. Ị nọ na kitchen gị na-ajụ kedu ya ga-eme. Udod. Visit at home ordered by the IPOB and the mayhem, some nefarious elements have seized the opportunity to visit on the lives, properties, and sight of our people. The consequently reviewed and reviewed the incurable economic losses and hardships these have brought upon our region. 3. Resolved to condemn in strongest terms the disruption of the ongoing senior secondary school certificate examination in some parts of the Southeast, particularly the incident at Comprehensive Secondary School in Kumen, Jaba local government area of Imo State, where the English examination, organized by the West African Examination Council on Monday, September 13, 2021, was ruthlessly scuttled by armed men who chased away the students, teachers, and examiners before setting ablaze with cycles belonging to the teachers. Now, ihe wutere m nji were iwe fu because this video siri na afọ ebe a iwe na-ewe m because na ama m game ndị akụrụ ebe a. Bet unu chani na-ebiara na social media na-akọ anyway ụdị afụfụ unu ga-ata dị sef aka ama m na unu ga-ata ya na-anwụsịsị because na abụrụ ndị eziokwu. Now, ke ndị a na-asị na ọha nwa bụ ndị mere ife a, ke ndị a na-ebo kịta ije na social media ihe a na-ekwu bụ Nnamdi Kanu mere, Nnamdi Kanu mere, ndị IPOB mere, ndị IPOBians, ndị IPOB young, ndị IPOB nso IPOB nke mụ nwa nọ n'ime, nke mụ nwa bụ bloodiest one nọ n'ime ka a na-akọ akụkọ a niile ka ọzọ. Or the same IPOB nke mụ nwa na ụmụ agitatiri protest here gba mbọ for that na the IPOB na the whole people mam n'ụwa niile know the truth and honest in IPOB. Is it the same IPOB? Ka people ga-emepe platform.
George onye ibe na akọtọsị ihe anyị na-eme, Uche Mefo na akọtọ ihe anyị na-eme, Chidera Oduoge na akọtọ ihe anyị na-eme, some ndị nọ na IPOB DOS na-ezuzugharị na-akpọkwugharị, and the people are just looking as if to say that na ihe so wee gba mbọ na ọ ga-abụ ihe nara n'iyi. Chineke ga-akpọ ndị mmadụ ọkụ very soon now, because ọ bụrụ unu nyụọ ahụrụ unu na-achọ ka o si onye ọzọ ga-esigbu unu ebe ahụ unu nyụrụ ya, because everybody nọ na this struggle. Unu China nidire pụta bịa gwa anyị kedu ihe unu na-eme anyị. Ihe nkata niile unu kpara eji egbusisi ụmụnne anyị today, ihe niile ahụ na-eme eji egbusisi anyị today, all of you people will come out. Maka na ihe niile na-eme n'obodo oyibo, a na-eme debate, a na-akọwa na station, a na-akọwa na radio, a na-ajụ ese. Ka onye na-ajụdụ na ese, kedu onye na-ajụ unu kweri n'ihe ndị anyị na-eme? Kedu onye na-ajụ unu nwa bụ ndị nọ na struggle kweri? IPOB bụ ọ ga-abụ ha kwuo okwu otu a ọdụ ụda n'ụwa niile, kịta na-abụ onye kwuzie asụ na akogheri. Why? Because na the people race ha anyị gba mbọ abatago, our leader je enyekwa so many people agbara mbọ na this struggle a hand, ha chanye na-abata today kịta ha na-eklem si na Nnamdi Kanu nye ha slot, nye ha ihe dị ona. Why? Because of na that place abụghị ebe anya ha eje oje eje gị half gị, ha chanye na-apụtago, and mana those people niile pụtara kịta na-abụ ndị agbara mbọ na IPOB, and instead of ha wee bata wee focus ebe anyị kwụsịrị, ha nchabezie chọ ka ha suppress nke anyị gbara mbọ n'ime. Anụnụ nwa na onwu na-eklem n'obodo leadership na nwere ihe ga-eme, because unu na-amara ọrụ, unu mara ọrụ na-eme ihe unu kwesịrị ime ngwa ngwa. Control men, because ọ bụ na etugoro men asị ka ezi ọnụ ga-eji kpọkwana ya, ọ bụ na imego men ihe ọjọọ, kedu ọnụ ga-eji kpọkwa ya? Ọ bụ ihe mezuru today. Also Holy One will restore this peace, because unu chari na-ebigoro aka na nsị, unu ga-achara anyị n'ụzọ, maka IPOB shall never fall. Come, all of you know na DOS, all of you know na the seat of every power, all of you people are going down. Because IPOB Kugomie, only the structure we need now to make these people to feel the pain. Because no, only enemy untugona 3 times or 10, 12 many times, 7 times. I just 7 times ahead of these people. Tugaria hana to ha. No name is expect can be kwa can do for makagini jime. Makunu wajuwebo the highest people. Ana arụ na nokbu airo chapụta oto na were akụkọ wee kọjisi everywhere. Look at ihe a na-akọgheri, look at ihe senator ha na-ekwuzi na ejere exam, akwụsị exam egburo, na-achọkwa ka a na-achọ evidence a ga-eji wee George our leader, a na-achọ evidence a ga-eji wee destroy ya. Akọrọ m nwa amaghị m nọ na-arụrụ because mụ amịhụ na-arụ. Akọrọ anyị niile tikọrọ aka na-arụ ka ndị a na-achọzi, and the people eso ha anyị gba mbọ na-ekwu na anyị gbacha mbọ ha ma bụ ndị gụrụ akwụkwọ abịa hijack ya, ha ncha land ya na. Because mgbe na-eme agitation, mgbe na-eme preaching, mgbe na-eme evangelism, ohe ha na-agwa anyị bụ gịnị? That na anyị gbacha mbọ ha ma na onwe ha abịazi control we, and that thing abịago na mezu. Onya ka ndị gụziri akwụkwọ tekzi ọnọdụ, maka anyị nwa na-asụ n'Igbo, mmadụ onye na-asụkwa n'Igbo na abroad. Ndị nọ ka anyị na-agwa okwu, maka na anyị ma na ndị nọ na abroad, many of them aka ha ruru enyi. That is why the problem is everywhere. Ana m agwa ndị niile anyị niile nọ n'ala Igbo, ana m agwa ndị niile nọ n'ala Igbo, time erugo mgbe anyị ga-amara ife. Time erugo, aga m sacrifice go m onwe m to stand in truth. And aga m agwagodu na eziokwu ntire m anwụọ. And ọ ga-abụrụ na ihe ihere kịta m nwa ga na-efolo morning and night, 1 hour brokers. Ihe njiwe wee notebe obere aka na, because this internet nwe ka o si wee mem. So ya ka njiwe note obere aka. Every morning and night, nje chekwa n'ọrụ bata m ajoin ya, gwakwa unu nke abalị. So si ihe nga na-eme ka unu mara bụ ụzọ unu ga-esi wee survive this movement. Maka eji m n'aka. Eji m this movement n'aka. Ụzọ anyị ga-esi nwere onwe anyị, just ị ga-agba mbọ na-ege m ntị. Ọ bụrụkwa ihe iwere m iwe taa na mgbe na-ege ndị a na-ekwu okwu, eje m fụ na platform niile ndị a na-negotiate with the same people, na-ekene Chukwu na ha abịakọgo ọnụ. Ọta ka ndị abịakọbara ọnụ. Ọta ka ndị abịakọbara ọnụ. Nnamdi Kanu ejide gị. Ihe niile anaghị arụ ọrụ na IPOB, ikuku ekugo, afụ gị ka ọkụkọ.
ihe niile bụ ndị na-arụzi ọrụ kịta dịzi few. Ndị ada arụzi ọrụ kịta na ikuku ebuo na ha. And otu ikuku buru ha maka na attack on IPOB is attack on me. Agaghị m ekwe m stand on that. That is why nji wee sị na ọ bụrụ na ndị ha nọ na isi na nwa amara ha na-alụ ha chaa n'ụzọ, because onwe onye ga-asị na ọka mgba mbọ na onwe oge ka ị gbara mbọ. Agbara m na my own, ịgba mbọ na ya own. Ewetebe rekọd nweta nke m. Ọ bụrụ na amaghị ihe bụ leadership, chaa nọ n'ụzọ. Ejiri ike so ndị Igbo. Ejiri ike so ndị Igbo. Sọsọ ị ga-eme ndị Igbo, ichi nweta onye Igbo, ichi nweta ndị Igbo, maka na enwe ndị Igbo nwe ụmụ Igbo, ichi nweta ndị Igbo, pịa ha iwu ya ka ha ji agbara ọsọ command and control. Because otu a mụnwa nọ kịta na ahụ, mụnwa na command, mụnwa na control, ọ oyibo ka asụrụ. Ọ ịmaghị ihe ị na-eme, a command ya gị. Mana ịmara ihe ị na-eme, ị command ya afa. That is command and control. Consistency in truthful. That is what we stand for. Today na ndị niile n'anya na IPOB, ndị niile n'anya na Facebook na nwe onye bụ IPOB family member. Ihe niile nọ na page abụrụ family IPOB member. Ka ezebe ndị IPOB member anọ. Onye juru secret ọkpọgọ sị gị Nnamdi Kanu eme nka, Uche Mefe eme nka, ndị nke eme nka. Ọ bụ na outside ka unu ga-anọ wee na-akpa ya ka ọ bụ ịpụta boldly as a man, speak it direct. Onyanwa. Kenke kama. Politics and freedom fighters kedu ihe dị iche. Ihe na-ajụ taa. Echi mebidokwa ya. Politicians and the freedom fighters, what is difference? Kedu ihe the difference? Kefuno ha nchari na-ebukwa ofu ihe. Ndị na-azọkwa ka o nwere onwe ha. Politician na-azọ ka ha ribe. Ndị freedom fighters na-azọ ka ha ribekwa side nke ha. Everybody na-azọ oriri. Before each other win each other, na ha nwa bịakọrọ ọnụ, setie platform, setie family, setie mission ga-enyere ha aka ka ha nwee crowd. Udo mmadụ ma need crowd. Ya ka nje nwere need crowd. Agbago m mbọ n'ala Igbo, gbaa mbọ n'ebe niile n'obodo oyibo. Ihe ndị dị na ka m kwuo okwu ikpeazụ wee na-awa. Ana okwu ikpeazụ m ga-abụ okwu ga-atọghata ndị ụmụ ogbenye, ndị ọdọ dị ka m. Maka na ọ bụrụ na ụmụ afụfụ ụmụ ogbenye, unu ekwesịghị ịpụta na social media were ndị mmadụ na-egwu egwu. Ọ bụrụ na ataga afụ n'ala Igbo, unu ekwesịghị ịbịa na social media mepe platform na-defend somebody that destroying a lot of things because of you want to gain famous. It's very, very bad. Today, everybody, n'anya, o nwere ihe ndị mba anyị na-ada ekwu n'okwu Igbo. Ọ na mgbede ka m ga-agwa unu maka na ihe nke a kịta na-aka nji mepegoro platform. Na mgbede aga m edu unu a lot of medu n'anya n'ịma na enwebeghị people anyị amatabeghị na mabatago, maka ama m na before mgbede people will watch maka a ga-shares ọ gafa. Unu ga-aghọta something na this struggle from me. Unu ga-aghọta something na ka anyị ga-esi nweta onwe anyị. Unu ga-aghọtarịrị something. Kedu ihe unu ga-aghọta? Gị nwa na onwe oge bụ onye na-eclaim na ị chọrọ freedom. Ị gaghị sacrifice nwe ihe anyị nwa na sacrifice. Mana anyị nwa na sacrifice more than you na-ekwuzi okwu. You also cannot hear or meditate. Maka mgbe anyị na-eme agitate, mgbe anyị na-eme evangelism, many people don't want to join. Like ije na IPOB, agwụgo m ndị IPOB many times, ndị leadership. Even mgbe nọ na-achị Korea, I witnessed a lot. Because our people are insane. Our people are ready for freedom. Our people are the meaning of freedom. Our people are the freedom fighting. And that is when you say, can ono be one ekuzero na freedom fighter and politics and omenanai. And omenana bụ ike isi eme, so na ị na-emezi otu isi eme n'ime company ejiri wee mara gị.
ị na-eme n'ime ụlọ ụka ejiri mara gị, ị na-eme n'ime politics ejiri mara gị. Omume gị enidiri chenji maka na ubi ọbụla ị batara iweta omume gị ewere mara gị, ejighị ewe mara gị, ewere sọba gị nsọ. So na ị na-eme ka ndị be nna gị si eme, a ga-eji mara gị. Mana ịpụta na politics chenji ka ndị be nna gị si eme, wepụta nke ije eji gwu wayo, ịmazida na inwego ihu na abụọ. Onye ka m ga-agwa unu na mgbede, aga m agwa unu a lot of things unu ga na-amụta, maka na ndị mụtara amụta ekwekwa na enye anyị kredit, na ọ bụrụ ndị kwuru okwu ọsị gị don't give me credit. Ọkwa nke nwanne anyị nwoke a na-akpọ onye o mere amarago, ọkwa eche na simple guy kpakpa m ozugbo metụkwa ọpụtakwa na public defend onwe. Every onye Igbo chọrọ idefend onwe na emeruo ya arụ. Mana otege mere m ihe na-ewute m na IPOB how many years today, but nobody is talking about that. Even mgbe ejide m na Poland, na-eche ka ndị mmadụ kwuo okwu gbapụta m. Everybody run away from me. Everybody run away from me. Also ndị ilozi, ndị mbụ na-eso m na platform na-akpọzi all IPOB, all of them run away. Principal officers run away. Asia rep then run away. Everybody run away. Na bido na ata afa som. Kedu ihe jijide maka Biafra? Nobody talk about that. But ọ bụrụ nke unu na-eme ka egwuo ya. Ihe ahụ emere m ka a ga-eme unu niile one by one. Because na nwere ihe megide ndị ka ime ihe ọjọọ ka ị na free. Ọ dịrọ possible. Ime ihe ọjọọ ị ga na-ata free. Because na ihe anyị ji wee start ya this movement of truth. Eji m truth gwa ihe niile m na ha mekọrọ ihe. Ebe m to na Wally, all of them knows me na struggle. Na Lagos, all of them know me. Na Ukraine, all of them know me. But today, ha onye nke ajụ m ajụ, onye nke ajụ m ajụ, na-emezi ka okpo. Why? Because of criminality in leadership. The same leadership nji maka ya ba struggle. Ka ndị mmadụ na-asị na-enwe ka esi eme. Mụ nwa nọ n'ihe ha na-eme ga-agwazi unu na nwerokwanụ ka ndị ahụ si eme ya. Ha sị na onwe ka ha si eme ya, ọ na ka ha ga-ama ebe onye. Ha gwazie m ka esi eme ya. Maka ala Igbo enwe men ndị a. And men abụrụ ndị na-egbu mmadụ. Udo ka ha na-achọ. Ha na-emere ha business ha peacefully, na-arụ ọrụ aka ha. Adị m eso ndị ekperima na-ebubata afia 24/7. That is why ha nwere ike ịkpọ m na phone, ha nwere ike iso m na-abịa na platform na-ekwu okwu, because they are still working and making things to be good. Maka na ka anyị ha taa afọ na mgbe anyị pere mpe, onwe onye chọrọ itake chances. Sọsọ mụ atiri isi ka nso wee gbaa mbọ n'ala Igbo. Mana today onye ọbụla na-abịazi na platform na akọkọs like. Many people now na high wish na nwere Biafra ga abịa because people are makwodu self yebo Biafra. Biafra peace and unity. Love. Ofu Obi. One love, one mission, one mindset. All Biafra. But today, onye ka akọrọ side, onye ka akọrọ side. Onwe ezi law ekwura na maintain. Ndị nọ n'ime IPOB, ndị nọ na Nnamdi Kanu na-akụ bịa na-agasị anyị na-eme. Ihe niile nọ na Nnamdi Kanu n'akụkụ today bịa na so ya ka njisi ka mpụtazi ka ngwa ha na ha ncha niile nwere uru ha bara. Maka ha baa uru. Ihe pọtị ha na-eta ha ga na-eta ya. Onye nke akọ, onye nke ọnụ, principal officer nke akọ, DOS nke akọ, onye nke akọ. Shame on two people, man. Nwezi enwezi respect of the same thing na anyị ncha niile nwere before. Maka na achụpụchigo ndị nwere ike ịpụta stand ya kwuo eziokwu God. Ka iwe nwee power ahụ ga-agbagbu n'ụwa very soon. Ụmụ Igbo ekene m onye ukwu, ekene m onye nta, na masị nke onye chiri ya zere. Ọ bụ na ịbịa watch ya ife anyị na-ekwu nwanne ịkọmentị ya anyị afụghị anya anyị fụghị anya anyị wee mara onye bụ before anyị wee reply ya okwu ọka gị, because ya anyị na-achọ na-abụ ndị anyị mara. Achọrọ m ndị na-ebu ụmụ Igbo, ha ka m na-achọ. Ịbụrụ nwa Igbo bụrụ ụmụ Igbo, join ihe anyị na-eme. Because n'ihe mma na program m bụ Igbo ka m ga-eji na-atụrụ ya. N'Obinwannem Radio anyị ga-enwekwa ndị ga na-asụ English, mana ihe na-enwe nwayọ. Mana mụnwa bụ freedom fighter, bụrụkwa a charity helper, bụrụkwa a businessman. So n'ebe ọbụla ị chọrọ, aga m esi wee follow gị. Onye ka isi na-ebu ogidi, nke a na-ebu ogidi ya agbawa. Ịbata n'ala Igbo, people mmamu the enough to prove who I am. Ịbịa n'obodo Igbo, the same thing.
and achọrọzi m onye mma na aka ya lụrụ inyi n'ụwa ịbịa device ya m n'ụwa because na mụnwa mana since a mụrụ m enwere ajọ ihe megoro ụmụnne m karịrị nke ha na-eme m because onye pụta na social media o were nwanne ya wee mee ka their own move. Today na onye ọbụla na-eso ndị mmadụ na because IPOB ịkpọrọ ya ịkpọ Biafra ịkpọ Nnamdi Kanu. Who build Nnamdi Kanu to know the whole world? Who build IPOB to know the IPOB the whole world? Is it not people do it? But today unu chani instead of unu ebata kenende rọrụ respect efa unu abịa ozugbo nyụọ ha nsị n'isi nyụọ anwa mmiri na-eme expect ka unu gaa n'iru. Ọ dịrọ possible. We must tell ourselves truth before we can get freedom. And unu kwesịrị ịma na anyị nwanụ nwaanyị nwebekwa onye na-akụzi maka otu anyị ga-esi bi ndụ maka enyegodo gị Biafra today kedu ife na-eji mee asị kịta na-edeclare go Biafra tomorrow what else ọkwa ha ọrụ aka development ka anyị na-eji mee. So why can't us they do development here now? Why can't us iwere ego na na-atụta na this movement wee na-arụ ọrụ aka na be anyị? Why can't us to make sure that na anyị na-eme improve? Kedu ihe a ga-asị kịta anyị mepụtara the same how many years 8 years today nọ na this struggle? How many years today the same people anyị mawasịrị ntị bụ ihe mechakwa jidekwa Nnamdi Kanu? Who they win? The same people ahụ jide Nnamdi Kanu anyị nụkwa ọgụ jibaka jide Nnamdi Kanu. Kedu ife a na-egosi gị? Fake and hopeless and impotent leadership. But all very soon kunu ga-amụ ihe na ya na-ekwu okwu maka na ihe akwụkwọ nyocha m niile mebupụta n'iro onye ọbụla ga-agbara ọgwụ ya nwụọ ebe ọbụla isi bịa n'ala Igbo na abe gị otu a mbụ onye Enugu ka nje Enugu ekwugo m many times because this struggle you cannot be in this struggle na deceive ndị mmadụ ike egwu ga-echa n'ụzọ onye ọzọ aba onwebeghị mbọsị m gbachiri a group of people si ya na ha ma ga n'iru onwebeghị mbọsị m pụtara n'ụwa wee sị that na mma zọ power onwebeghị mbọsị m pụtara n'ụwa sị ka m were ihe mma wee megide mmadụ mana unu cha niile ji emegide mmadụ unu onye brink o megide mmadụ kedu ka mmadụ ga-esi bata n'akụkụ Nnamdi Kanu sị na ya nọ Nnamdi Kanu ya bụ onye nke Nnamdi Kanu na ya mee ka wezie Nnamdi Kanu wee na-akọtọ many people? Why? And people are looking. Ekpere nna ekpe Chukwu okike abịa ama ya ihe nna yogo ị ga-abịa mezuoro m ihe niile nne m bụ apụta iro bụ hapụ Nnamdi Kanu ka ọ pụta kịta ka anyị jụọ ya ezigbo ajụjụ because ịrụ ọrụ ọfụma you say something wisely ịrụ ọrụ ị ga na-ataghịrị ọnụ because ọ ndị ọ bịakwara nọọ ka ọ tara ya ma na ha nwa ga-abịa kontrolu ọ bụ na ọ nọrọ ka ha na-enye aka bụzi ndị bịaziri na-ebute enmity in our family. And nobody is talking about that. Onweghị onye na-anọkọta sị ka abịa kedu ka family ga-esi nọrọ together 4-5 boys children apụta ofu onye nwe problem asị onye nke a nwere problem si je gbagbuo ya. Kedu family ọ na-eme? Family chọrọ udo na-eme na somebody mehere unu agbaghara ya mana unu ga-emeghekwa n'ihu onye nwa bụkwa ndị makwa ka isi treat onye nke mere onwe onye na-talk to your own because no onye ha mara ka isi kwado mana enwere ndị maka isi kwado. Anyị enwetebeghị onwe anyị as a family anyị na-achọ ka anyị je nweta a family. Kedu obodo na work? Ndewo na ụmụnne m daalụ nụ ka ọ dịkwa na mgbede aga na-abịa ntịrị people amara na ya emepe na platform ebe anyị ga-anọ na-agbasa ya bụ ozi ka o kwesịrị na-adị maka na the other one mma atrai kwa mara ihe ga-eme ya ka nne stream kwa live ebe a maka na ebe m na-stream live now na Twitter and YouTube and Facebook 200 and something bịa ka na watch but before 1 month they must know ndị ahụ niile bụkwa ndị na-anụ eziokwu na ndị na-aghọta eziokwu we enter and when they enter mma gba mbọ fụ that na nga na-ebie na 1 hour ka ndị nọ na Biafra na-evio maka na ndị a ka m chọrọ ịgwa arụ ndị nọ n'obodo Igbo na-akpa ana arụ ndị nọ n'ala Igbo na-akpa because we need to be telling the truth. Ndị chọọchị sị gị na truth we shall win. Ndị pastor na-epi I prophesy osi na prophesy kwuo eziokwu ị na-akụrụ ya aka ịbịazi na nke anyị esi ka gbachie anyị. IPOB have corrupted themselves
but ha na-amịgharị fọdụ na-asị gị enwe mụnwa bụ the original bloodiest one nọ n'ime IPOB. Number one, m ga-amazi ndị bụ IPOB ga-ekwu okwu. Let me see how una dey talk on social media and I'll address your issue. Buru voice gị bịa ebe a wee kụziere gị ihe marọ, because now unity ka anyị ga-eji wee win ya, no division. Nke ọbụla unu kwuru ebe a ka mụnwa ga-anọ na-asetụrụziri unu ma atụ unu na-agwa unu stand unu na IPOB one by one. Nke ọbụla unu kwuru analyze ma bịa ebe a mee analyze maka ihe onye maka ọ na-ekwu okwu ya. Anybody na IPOB, whether na ịbụ a principal officer ma ịbụ nke a ma ịbụ ya ọzọ, ikwukwa ha n'okwu, nweta gị na Facebook ama m onye bụ, mbute gị ebe a gwa gị mgbe ị batara IPOB, gwa gị ihe ahụ na-ekwu na ọ bụ otu esi ekwu ya. Because ha gbara m nkịtị just unu ewerezie struggle anyị tara afọ how many years kpọtọsịa ya so na anyị bịa nwebe ha nwere kọbarụ n'aka. Today kịta na ndị mmadụ jizi IPOB agba football, obi ha ka ha mee ihe ha na-ekpe ekpere ka ha nwetazuru. Mbịazi na-afụ m ka okpo amaghịzi m ebe mma nọkwu okwu because unu chọrọ ikpuchisi onye ọbụla ọnụ. Ị bụrụ onye ọ bụrụ na ị nọ n'obodo ọbụla ị nọ ịnọghọ IPOB ya ịnọghọ n'ime family IPOB da agbakwana mbọ ka achịkọgodo nke ezinụlọ ọgụnwa na-epụkwana ihe ha na-eme pụkwana ihe ha na-eme maka na ndị nwe IPOB na-achị bata n'ọgbọ. The people afro wee hibe IPOB na-achị bịa werekwu ya. Enweghị onye nọ n'ụwa a Nnamdi Kanu can never stop IPOB. Nobody can stop IPOB. Maka na IPOB bụ a name that already blessed, accepted by Chukwu Kabiama. So na ihe a ga-emezi bụ ndị anyị na-enwuru anwụ bụ ọ bụrụ that na gị nwa na oge ma na ịma mmete nwunye aịda n'ịcha n'ụzọ ọ na ijekwuru ndị nwụrụ anwụ ka gị na ha gbarịa maka na ụgwọ ọrụ onye ọbụla na-echie n'ala mmụọ. Ọ bụghị ka o wee bụrụ na gị nwa ka nọ die mana ị na-emebizi ife ike agwụgo gị iste die. Ndị batara abata sị na ọgbara ha dị ọkụ tinyere ha n'oche ka ha were na-eme ihe ha na-eme ka anyị na-afụ ụzọ n'ụna ka m chọrọ. By this time ekwesịrị m ịnọ n'ala be nna m na-akọ ọrụ ugbo na-achị efi na-achịgharị ọkụkọ m maka obodo oyibo nu je today ka Okeke jichara amị kedu ya na buutu ya. Ihe na-agụgụ bụ ije gba moto ruo n'elu. That's the only thing na-agụ unu. Ka ịrụchara moto gbaa unu enu kedu ihe ị nwetara, kedu mkpụrụ obi gị n'ahịa gị. Enwere history a ga-ekwu imepụta n'ụwa. Otu ị nọ kịta ịnwụ ọkụ tata kịta na kedu ihe a ga-asị imepụtara. Jụọ onwe gị ajụjụ ịnwụ ọkịta kedu ihe imepụtara. Ọ mmadụ ruru Twitter, ọ mmadụ ruru Facebook, ọ mmadụ ruru Google, ọ mmadụ bụ ịnọsi moto. Onwere kwuru na-arụ. Onye jicha mecha business gwucha wayo ọ na-eme spe because unu adịgo corrupt. Unu adịgo corrupt because of that corrupt unu efili go unu do guilty. Unu emega arụ maka onye mere arụ kịta amakwa esi condemn onye mere arụ otu onye oshi na-asị na onye oshi na ọ bụ onye oshi. Onye mere unu chari ndị ga-ejipụta n'ụzọ ka ndị aka ha dị ọcha je restore this motion. Because no nwere okwu our leader na-ekwu ọpụta sị gị mara ihe mere bịa kwuo. Ya ka m bịara kịta n'obi nwanne ọ bụrụ unu chọọ peace anyị emeghe in peace, unu chọọ pieces anyị emeghe in pieces. Kedu ha ga-eji mee in pieces maka ekwu okwu unu na-ada afụ ya ka asị na ọ bụ violent ihe a na-ekwu bụ otu akịta na na-achọ because emego m expect ka ndị niile nọ n'isi IPOB nke mụnwa nọ n'ime ka ha dozie that place mana ị na-anọ bụ akọrọ side ịjụ onye nke ọsọ gị na ya marọ ịjụ onye nke asị na ama so ka ezi onye mara na ka onye ga-edozi nwere anyị that seat. Otu awalida nọ kịta na ndị ga-ajọ ọjị bụ ndị Nigeria and the opportunity a ka ndị lawyer ji eri ego, opportunity a ka ndị gọọmenti ji eri ego, opportunity a ka ndị niile bụ ndị nọ na anọ ndị dagesi na ndị ka ji eri ego ka ndị na-akwụ ụgwọ ahụ ụmụnne m na-contribute from ọrụ aka ha. The same thing I contribute in 2013, 2014, 2015, 2016, 2017, 2018, 2019, 2020, 2021. Nọ n'ihe na-eme. Ka aka na-ekwu okwu ya today. Dịka ọ bụ fresh ka ebidoro ya. Na-akọ na ndị atrai ya na ndị atrai be. Because ị ma na gị nwa na oge nwere ihe mere. Just ka ị chọọ ndị ga-agụrụ ka ị sọpọtụ ka a sị na ibe ezigbo mmadụ. Ndị anyị na-asọpọtụ ejugokwa kedu ihe ha rụpụta kemgbe IPOB bidoro. Una ajugokwa aka ọrụ ha. Otu akịtị na-asa ekwere mmadụ kedu ọrụ ịrụgoro sinetọ agbara ibe kedu ọrụ ịrụgoro ndị anọcha na IPOB nọ na head kedu ọrụ aka ha. That is why I'm here. Ka m gwaghasịa gị ha na-arụ
unu na-amara ọrụ aka mmadụ. Ọ bụrụ mmadụ ịpụta na-ekwu okwu na social media unu eburu kpọrọ kposobe onye ahụ, maka na anyị nwa bụ motivator, anyị nwa bụ evangelism, na-epreach evangelism, na-akọwa ndị mmadụ, na-ewepụta ihu anyị, na-arụ ọrụ ebe niile. Anyị nwa nwere mission, mana onye na-enweghị mission anaghị alike ka amara onye ọ, ana o kwesịghị ịdị otu a na struggle anyị. Very important. Maka ihe m bịara ebe a bụ ime ka unu mara ebe dị mma na ụzọ dị mma unu ga-eso. Maka ọsọ mụnwa bụ onye mma bụ the old member of IPOB, old one nọ na social media. So mụnwa ka nọ since 2013. So mụnwa ka nọ. Ndị ọzọ niile bụ ndị batara ọfụrụ les na ịbazi na Radio Biafra. And ije na Radio Biafra ama m mgbe Ikechukwu Ọnọra bidoro broadcast, ama mgbe Ike Peter bidoro broadcast, ama mgbe Alozie bidoro broadcast, ama mgbe Nwachineke bidoro broadcast. Ihe na-emebu broadcast mgbe m na-eme ihe m na-eme, mgbe anyị na-apịa mgbamgba Abụzọnsọ Uchemefo and Nnamdi Kanu. Mana today many new face abịago because na-enweghị ọrụ unu rụrụ na IPOB na ihe unu na ọbụnụ bere ebere na-akọ nkori ga-abụ n'ụkọ ka asịrị unu bụ ezigbo mmadụ. Look at the struggle right corner turn upside down. Emegide ya kịta na politician mee rigoro. Kedu ihe anyị ga-akọrọ chi anyị? Kedu ihe anyị ga-akọrọ chi anyị ka m na-ajụ ụmụ Igbo? Iwe na-ewe m. Nsị gị na iwe adịwe mba asị, I dey vex because na ọnọdụ ka mmadụ ịrụcha ụlọ enu. Ozugbo ịrụchara ụlọ enu ahụ, ị natazie ka ibiri n'ụlọ enu, ụlọ enu collapse ọ bụ na fault si engineers n'aka. Nwanne mara ka ọ dị, mana otu a ka ọ dị m. Today I dey vex. Ihe mere na ihe anyị destroy na 2016, destroy na 2017, 2018, 2019 jide power niile. Ya ka anyị pụtakwara kịta na-anachiata again. Dewon, Chukwu gọzie unu ka ọ dịkwa na echi, ọ dị na mgbede. Biko ọ bụrụ na ị na-esonyere anyị ka ị gbaa mbọ na-agbasara anyị ife a ka o jete aka, because na a lot of people si na ha dị enweta notice the other side and ọ maka Facebook a block that thing. Mụ nwere ihe nchọrọ ije rụọ na Facebook ka mmanụ ga-ekwe m ka nrụkwa ka nsa arụ. So ọ bụrụ na arụcha ya okwe m ga na-stream kwa live there. Esikwa ebe a wee na-agbasa maka na platform anyị ji na dị ọtụtụ nke anyị ga-eji wee na-agwụ n'okwu ga-abụ unu n'ime. Unu ga-eji ghọta ihe m na-ekwu na ebe m na-eje. Maka na kịta home anybody explanation no ịchọ ịkpọ m na program mụ na ga-akpa. And otu anọ na Facebook yikwa nwe ihe a mekwara kịta na mụnwa ga na-anọzi na YouTube nkwucha m wee sendere ya na Facebook. Onye chọrọ ya bịa na that YouTube bụ ebe mma people batara na igo no se na ha batago. Maka Facebook o nwerezi ya ọ bụ anyị abụgo ma Facebook ọnụ sef ọ dịzie the thing na-emekuzi ha affect. Maka ihe dị na Facebook corruption people, and the best way anyị ga-eji na-eme ihe bụ on ground. So na-enye n'aka na-akụzi anyị ya bụ meseji ka ọ na-ejete ebetere aka. Ekene m onye ukwu, ekene m onye nta, wee na-asụ nke onye chiri ya zere. Ọ kakwa mụ nwanne unu nwoke Ugwu Okechukwu Obinwannem ndị Igbo ka ọ dịkwa na mgbede. Ndewo. Obinwannem Global Radio, promoting the culture and traditions of Igbo nation. Obinwannem Global Radio, the unity of culture of Igbo nation.